Oziọma dịka Luk si kwuo isi nke mbụ, ebe ọtụtụ mmadụ tinyere aka ha ide akwụkwọ banyere ihe ahụ nke mezuworo n'etiti anyị. Ha dere ihe ndị mbụ ji anya ha ahụ ihe ndị a, bụrụkwa ndị na-ekwupụta ozi ọma gwara anyị. Ọ dịkwara m mma ebe m soro ihe niile nke ọma site na mbụ, ka m dere gị ka o si mee, Theophilus dị oke ebube, ka ị wee mata na ihe niile ejiworo okwu ọnụ zi gị bụ ihe kwesịrị ịtụkwasị obi. N'ụbọchị Herọd eze Judia, otu onye nchụaja dị, aha ya bụ Zekaraya, nke si n'otu obodo Abija pụta. O nwekwara nwunye nke si n'etiti ụmụ nwanyị Erọn pụta. Aha nwanyị ahụ bụ Elizabet. Ha abụọ bụ ndị ezi omume n'ihu Chineke, na-aga n'ihe niile Onyenwe anyị nyere n'iwu na ihe niile ọ gụrụ n'ihe ziri ezi na-adịghị ịta ụta. Ha ejighịkwa nwa, n'ihi na Elizabet bụ nwanyị aga. Ha abụọ aghọwokwa agadi. Ma o ruo mgbe ọ na-arụ ọrụ nchụaja n'ihu Chineke, dịka ha si eme kwa ụbọchị, dịka omume ọrụ nchụaja na-adị, ọrụ ịba n'ụlọ nsọ nke Onyenwe anyị na isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ ruru ya site n'ife nza. Ọha ndị Juu niile na-ekpekwa ekpere n'ezi n'oge awa isure ihe nsure ọkụ na-esi isi ụtọ. E wee mee ka ọ hụ mmụọ ozi Onyenwe anyị ka o guzoro n'aka nri ebe ịchụ aja, ebe a na-eme ihe nsure ọkụ na-esi isi ụtọ. Mgbe Zekaraya hụrụ ya, obi wee lọ ya mmiri, ọ tụkwara egwu. Ma mmụọ ozi ahụ sịrị ya, "Atụla egwu Zekaraya, n'ihi na anụwo arịrịọ gị. Nwunye gị Elizabet ga-amụkwara gị nwa nwoke. Ị ga-akpọkwa aha ya Jọn. Ị ga-enwekwa ọṅụ na obi ụtọ. Ọtụtụ mmadụ ga-aṅụrịkwa ọṅụ n'ọmụmụ ya, n'ihi na ọ ga-abụ onye ukwu n'anya Onyenwe anyị. Ọ gaghị aṅụkwa mmanya vaịnị na ihe ọṅụṅụ na-aba n'anya ma ọlị. A ga-emekwa ka o jupụta na mmụọ nsọ ọbụla site n'afọ nne ya. Ọtụtụ mmadụ n'ime ụmụ Izrel ka ọ ga-emekwa ka ha chegharịkwute Onyenwe anyị Chineke ha. Ya onwe ya ga-agakwa n'ihu ya n'ime mmụọ na ike Elaịja, ime ka obi ndị bụ nna chegharịkwute ụmụ ha, imekwa ka ndị na-anụghị ihe chegharịa ịga n'uche ndị ezi omume, idozi nye Onyenwe anyị otu ndị akwadebeworo ya." Zekaraya wee sị mmụọ ozi ahụ, "Olee ihe m ga-eji mara nke a? N'ihi na mụ onwe m bụ agadi, nwunye m aghọwokwa agadi." Mmụọ ozi ahụ wee zaa sị ya, "Mụ onwe m bụ Gabriel, onye na-eguzo n'ihu Chineke. Ezitekwara m ịgwa gị okwu na izi gị ozi ọma ndị a. Lekwa, ị ga-ekpuchi ọnụ, ị gaghị apụkwa ikwu okwu ruo ụbọchị ahụ mgbe ihe ndị a ga-eme, n'ihi na ị kweghị okwu m ndị a nke ga-emezu n'oge ha." Ndị Juu wee na-ele anya Zekaraya. O jukwara ha anya n'ebe ọ na-anọ ọdụ n'ụlọ nsọ. Ma mgbe ọ pụtara, ọ pụghị ịgwa ha okwu. Ha wee mara na ọ hụrụrị ọhụ n'ụlọ nsọ. Ya onwe ya wee na-efere ha aka, na-anọgidekwa n'ogbi.
O wee ruo mgbe ụbọchị ife ofufe ya zuru, ọ lara n'ụlọ ya. Ma mgbe ụbọchị ndị a gasịrị, Elizabeth nwunye ya tụrụ ime. O wee zobe onwe ya ọnwa 5 sị, "Otu a ka Onyenwe anyị meworo m n'ụbọchị o ji lee m anya, iwepụ ịta ụta m n'etiti mmadụ." Ma n'ọnwa nke 6, e zigara mmụọ ozi ahụ bụ Gabriel site n'ebe Chineke nọ jee obodo nke Galili a na-akpọ aha ya Nazaret, jekwuru nwa agbọghọ na-amaghị nwoke, onye kwere na otu nwoke si n'ụlọ Devid pụta, onye aha ya bụ Josef, ga-alụ ya. Aha nwa agbọghọ ahụ bụ Mary. O wee bata n'ebe ọ nọ sị, "Ekele gị onye Chineke meworo ka ị nara amara, Onyenwe anyị nọnyere gị." Ma obi lọrọ ya mmiri nke ukwuu n'okwu ya. O wee na-atụle n'uche ya ụdị ekele okwu a ga-abụ. Mmụọ ozi ahụ wee sị ya, "Atụla egwu Mary, n'ihi na Chineke mere gị amara. Lekwa, ị ga-atụrụ ime, mụta nwa nwoke, kpọọ aha ya Yeshua. Ma nwoke ahụ ga-abụ onye ukwu. A ga-akpọkwa ya Ọkpara nke Onye kachasị ihe niile elu. Onyenwe anyị Chineke ga-enyekwa ya ocheeze nna ya Devid. Ọ ga-abụkwa eze ụlọ Jekọb ruo mgbe ebighị ebi. Alaeze ya agaghị agwụkwa agwụ." Mary wee sị mmụọ ozi ahụ, "Ihe ọ ga-esi aṅaa mee, ebe ọ dịghị nwoke m maara?" Mmụọ ozi ahụ wee zaa sị ya, "Mmụọ nsọ ga-abịakwasị gị, ike nke Onye kachasị ihe niile elu ga-ekpuchikwa gị. N'ihi nke a, ihe dị nsọ nke ịdị ime ya, a ga-akpọ ya Ọkpara Chineke. Lekwa, Elizabeth onye ikwu gị, ya onwe ya tụrụwokwa ime nwa nwoke n'agadi ya. Nke a bụkwa ọnwa nke 6 ya, bụ onye a na-akpọ nwaanyị aga. N'ihi na ọ dịghị okwu ọbụla si na Chineke n'ọnụ pụta nke na-agaghị adị ire." Mary wee sị, "Lee, abụ m ohu nwanyị nke Onyenwe anyị, ya dịrị m ka okwu gị si dị." Mmụọ ozi ahụ wee pụọ n'ebe ọ nọ. Ma Mary biliri na mgbe ahụ, gaa elu ala ọsọ ọsọ, baa n'otu obodo nke Juda, wee baa n'ụlọ Zekaraya, kelekwa Elizabeth. O wee ruo mgbe Elizabeth nụrụ ekele Mary, nwa ya wụliri n'afọ ya. Elizabeth wee jupụta na mmụọ nsọ. O wee welie olu ya tisie mkpu ike sị, "Gị onwe gị bụ onye a gọziri agọzi n'etiti ndị inyom. Ọ bụkwa onye a gọziri agọzi ka mkpụrụ nke afọ gị dị. Olee ebe ka nke a sikwaru m, na nne Onyenwe m ga-abịakwute m? N'ihi na lee, mgbe olu ekele gị ruru na ntị m, nwa m wụliri n'afọ m n'obi ụtọ." Ngọzi na-adịkwara nwaanyị ahụ nke kwere na ihe ndị a ga-emezu, bụ nke a gwaworo ya site n'ọnụ Onyenwe anyị. Mary wee sị, "Mkpụrụ obi m na-eme ka Onyenwe anyị dị ukwuu. Ọ na-atọkwa mmụọ m ụtọ nke ukwuu na Chineke bụ onye na-azọpụta m. N'ihi na o lere ọnọdụ dị ala nke ohu ya nwaanyị anya. N'ihi na lee, site n'ugbu a, ọgbọ a niile ga-akpọ m onye dị ngọzi. N'ihi na onye dị ike emewo m ihe ukwu dị iche iche, aha ya dịkwa nsọ."
ebere ya dịkwara ndị na-atụ egwu ya ruo ọgbọ n'ọgbọ. O werewo ogwe aka ya gosi ike, ọ chụsawo ndị mpako na echiche nke obi ha. O wedawo ndị dị ike pụọ n'ocheeze ha, welikwa elu ndị ọnọdụ ha dị ala. O werewo ezi ihe niile nyejuo ndị agụụ na-agụ afọ, zipụkwa ndị ọgaranya n'aka efu. O nyeworo Izrel nwa ya aka ka o wee cheta ebere ya, dị ka ọ gwara nna anyị ha na Ebraham na mkpụrụ ya nọ ruo mgbe ebighị ebi. Meri wee nọnyere ya ihe dị ka ọnwa 3 wee laghachi n'ụlọ ya. Ma oge Elizabet zuru ka ọ ga-amụta nwa, o wee mụọ nwa nwoke. Ndị agbata obi ya na ndị ikwu ya wee nụ na Onyenwe anyị mere ka ebere ya dị ukwuu n'ebe ọ nọ. Ha wee so ya ṅụrịa ọṅụ. O wee ruo n'ụbọchị nke 8 na ha bịara ibi nwatakịrị ahụ ugwu. Ha wee kpọba ya Zekaraya n'aha nna ya. Nne ya wee zaa sị, "Mba, kama a ga-akpọ ya Jọn." Ha wee sị ya, "Ọ dịghị onye ọbụla n'etiti ndị ikwu gị nke a na-akpọ aha nke a." Ha wee fere nna ya aka ihe ọ chọrọ ka a kpọọ ya. O wee rịọ ha ka ha nye ya ihe eji ede akwụkwọ. O wee dee sị, "Aha ya bụ Jọn." O wee ju ha niile anya. Ngwa ngwa, ọnụ ya wee saghee, ire ya atọpụkwa. O wee na-ekwu okwu, na-agọzi Chineke. Ndị niile bi ha gburugburu wee tụọ egwu. E wee kwusaa okwu ndị a niile n'elu ala Judia dum. Ndị niile nke nụrụ ha wee debe ha n'obi ha sị, "Ụdị mmadụ gịnịkwa ka nwatakịrị a ga-abụ?" N'ihi na aka Onyenwe anyị dịnyere ya. Nna ya Zekaraya wee jupụta na Mmụọ Nsọ. O wee buo amụma sị, "Onye a gọziri agọzi ka ọ bụ Onyenwe anyị Chineke nke Izrel, n'ihi na o letawo ndị ya, lụkwara ha ọrụ mgbapụta. O weliwokwara anyị mpi nke nzọpụta n'ụlọ onye na-ejere ya ozi bụ Devid, dị ka o kwuru site n'ọnụ ndị amụma ya dị nsọ site n'oge mbụ. Nzọpụta n'aka ndị iro anyị na n'aka ndị niile na-akpọ anyị asị. I mere nna anyị ha ebere na icheta ọgbụgba ndụ nsọ ya, ihe ọ ṅụrụ Ebraham nna anyị, ikwenye anyị, ebe a dọpụtaworo anyị n'aka ndị iro anyị, ka anyị na-ekpere ya na-atụghị egwu, n'obi ọcha na ezi omume n'ihu ya ụbọchị anyị niile. Ọzọkwa, gị onwe gị nwatakịrị, a ga-akpọ gị onye amụma nke Onye kachasị ihe niile elu, n'ihi na ị ga-aga n'ihu Onyenwe anyị idozi ụzọ ya niile, ime ndị nke ya ka ha mara nzọpụta n'ime mgbaghara mmehie niile ha. N'ihi obi ebere nke Chineke anyị, nke ọwụwa anyanwụ nke sitere n'elu ga-eleta anyị n'ime ya, ịmụkwasị ndị nọ n'ọchịchị na onyinye ọnwụ ìhè, iduzi ụkwụ anyị baa n'ụzọ udo. Nwatakịrị ahụ wee na-eto, na-esikwa ike na mmụọ ya. O wee nọ n'ịkpa ruo ụbọchị e were ya gosi Izrel. Oziọma dịka Luku si kwuo, isi nke 2. Ma n'ụbọchị ahụ, iwu si n'aka Siza Ọgọstọs pụta n'ụwa niile, e kwesịrị ideba aha. Nke a bụ odide akwụkwọ mkpokọta nke mbụ mgbe Quirinus bụ onyeisi Siria. Ha niile wee jee ideba aha ha n'akwụkwọ.
onye ọbụla n'obodo nke ya. Josef wee sikwa na Galili site n'obodo Nazaret rigoruo Judia, obodo Devid nke a na-akpọ Betlehem, n'ihi na o sitere n'ụlọ na agbụrụ Devid pụta, ideba aha onwe ya na Meri, bụ onye e kwere na ọ ga-alụ ya dịka nwunye, onye dịkwa ime. Ma mgbe ha nọ n'ebe ahụ, ụbọchị ka ọ ga-amụ nwa ruru, o wee mụọ ọkpara ya. O were akwa mgbochi kee ya n'ukwu, tọgbọ ya n'ọṅụṅụ mmanya vaịn ha, n'ihi na ọ dịghị ohere dịịrị ha n'ụlọ nri. E nwere ndị ọzụzụ atụrụ n'otu obodo ahụ, ndị na-anọ n'ọhịa ma na-eche igwe atụrụ nche n'abalị. Lee, mmụọ ozi nke Onyenwe anyị guzoro ha nso, ma ebube nke Onyenwe anyị wee wụọ gburugburu ha, ma ha tụrụ egwu. Mmụọ ozi wee sị ha, "Unu atụla egwu, n'ihi na lee, mụ onwe m na-ezitere unu ozi ọma nke ọṅụ, nke ga-adịrị ndị Izrel niile. N'ihi na taa, n'obodo Devid ka a mụrụ unu onye nzọpụta, nke bụ Kraịst Onyenwe anyị. Nke a ga-abụkwara unu ihe ịrịba ama. Unu ga-ahụ nwa ọhụụ e kere n'akwa okike na-edinakwa n'ihe a na-etinye nri anụ ụlọ." Na mberede, igwe ndị mmụọ ozi nke eluigwe wee nọnyere mmụọ ozi ahụ, na-eto Chineke sị, "Otuto dịrị Chineke n'ebe kasị ihe niile elu. Udo dịkwa n'elu ụwa n'etiti mmadụ ndị ihe ha dị ya ezi mma." O wee ruo mgbe ndị mmụọ ozi pụrụ n'ebe ha nọ laa n'eluigwe, ndị ọzụzụ atụrụ wee sịrịta onwe ha, "Ka anyị jeruo Betlehem ugbu a hụ ihe a e kwuru nke Onyenwe anyị mere ka anyị mara." Ha wee were ọsọ bịa hụ Meri na Josef na nwa ọhụrụ ahụ ka o dinara n'ihe ahụ a na-etinye nri anụ ụlọ. Ma mgbe ha hụrụ ya, ha mere ka a mara okwu a gwara ha rịị banyere nwatakịrị ahụ. Okwu ndị ọzụzụ atụrụ gwara ha wee ju ndị niile nụrụ ha anya. Ma Meri debere ihe ndị a niile e kwuru, na-atụgharị ha n'obi ya. Ndị ọzụzụ atụrụ wee laghachi na-enye Chineke otuto, na-etokwa ya n'ihi ihe niile ha nụrụ na nke ha hụrụ, dị ka a gwara ha. Mgbe ụbọchị 8 zuru ibi ya ugwu, e wee kpọọ aha ya Yeshua, nke mmụọ ozi kpọrọ ya mgbe a ka atụghị ime ya. Mgbe ụbọchị niile nke ime ha ka ha dị ọcha dịka iwu nke Mosis si dị zuru, ha wee kuru ya rigoro Jerusalem iche ya n'ihu Onyenwe anyị, dịka e deworo ya n'iwu Onyenwe anyị. Nwamba ọbụla nke bụ oke, nke meghere akpa nwa, a ga-akpọ ya ihe nsọ nye Onyenwe anyị, na inye ihe ịchụ àjà dịka okwu e kwuworo n'iwu Onyenwe anyị si dị, nduru 2 ma ọ bụ ụmụ kpalakwukwu 2. Ma lee, otu nwoke nọ na Jerusalem, onye aha ya bụ Simiọn. Nwoke a bụkwa onye ezi omume na onye na-atụ egwu Chineke, na-eche nkasi obi nke Izrel. Mmụọ nsọ dịkwa n'ahụ ya. Mmụọ nsọ duru ya rịị ọdụ na ọ gaghị ahụ ọnwụ ruo mgbe ọ ga-ahụ Kraịst nke Onyenwe anyị. O wee bịa na mmụọ ahụ n'ime ụlọ ukwu Chineke. Mgbe ndị mụrụ ya kubatara nwatakịrị ahụ bụ Yeshua, ka ha wee mere ya dịka omume iwu Chineke si dị, ya onwe ya wee nara ya nke ọma, kuru ya n'aka ya, gọzikwa Chineke sị,
Onyenwe m, ugbu a ka ị ga-ahapụ ohu gị ka ọ laa n'udo dịka okwu gị si dị, n'ihi na anya m ahụwo nzọpụta gị nke ị doziri n'ihu ndị niile. Ihe a ga-ekpughere mba niile ọzọ na ebube ndị gị bụ Izrel. Ihe e kwuru banyere ya wee na-ejukwa nna ya na nne ya n'anya. Simeon wee gọzie ha, sịkwa Meri nne ya, lee, edowo nwa nke a ka ọ bụrụ ọdịda na mbilite nke ọtụtụ mmadụ n'Izrel, ka ọ bụrụkwa ihe ịrịba ama a na-ekwu okwu megide. Ma mma agha ga-adọkwa gị mkpụrụ obi gị onwe gị, ka e wee kpughee echiche nke si n'ọtụtụ obi pụta. Otu onye a na-akpọ Anna dịkwa, bụ onye amụma nwanyị, nwa nwanyị Fanuel, nke si n'ebo Asha pụta. Nwanyị a ghọwo ezi agadi, ebe ya na di ya biri afọ 5 site na nwa agbọghọ ya. O wee nọdụ n'ọnọdụ nwanyị di ya nwụrụ ruo ogo afọ 44, onye na-apụghị n'ụlọ Chineke, ma o were obubu ọnụ na arịrịọ na-ekpere Chineke abalị na ehihie. O wee bịaruo ebe ahụ n'otu oge awa ahụ, wee kelee Chineke, gwakwa ndị niile na-eche mgbapụta nke Jerusalem okwu banyere ya. Mgbe ha mezuru ihe niile nke dịka iwu Onyenwe anyị si dị, ha wee laghachi na Galili ruo obodo nke aka ha bụ Nazaret. Nwatakịrị ahụ wee na-eto, na-esikwa ike, na-ejupụta n'amamihe. Amara Chineke dịkwa n'ahụ ya. Ndị mụrụ ya na-eje Jerusalem kwa afọ n'emume ngabiga. Mgbe ọ gbara afọ 12, ha wee rigo dịka omume nke emume ahụ si dị. Mgbe ha nọzuru ụbọchị niile, mgbe ha na-alaghachi, nwa okoro ahụ bụ Yeshua wee nọdụ n'azụ na Jerusalem. Ndị mụrụ ya amaghịkwa. Ma ebe ha chere na ọ dị n'ụsụ ha, ha jere ije otu ụbọchị, na-achọkwa ya n'etiti ndị ikwu ha na ndị ha maara. Mgbe ha na-achọtaghị ya, ha wee laghachi na Jerusalem na-achọ ya. O wee ruo mgbe ụbọchị 3 gasịrị, ha hụ ya n'ụlọ Chineke ka ọ nọdụrụ n'etiti ndị ozizi, na-anụ okwu ha, na-ajụkwa ha ajụjụ. Ibobo nghọta ya na ọzịza niile ya wee wụọ ndị niile nụrụ okwu ya n'ahụ. Mgbe ha hụrụ ya, egwu wee tụọ ha n'ahụ. Nne ya wee sị ya, "Nwa m, gịnị mere ị na-emeso anyị otu a? Lee, nna gị na mụ onwe m na-achọ gị n'obi ụfụ." O wee sị ha, "Gịnị mere unu na-achọ m? Unu amataghị na aghaghị m ịdị n'ihe nke nna m?" Ma ha onwe ha aghọtaghị okwu a ọ gwara ha. O wee so ha rịda bịaruo Nazaret. O wee nọdụ n'okpuru ha. Nne ya wee na-edebe ihe niile e kwuru n'obi ya. Yeshua wee na-aga n'ihu n'amamihe na ogologo, na-agakwa n'amara n'ebe Chineke na mmadụ nọ. Oziọma dịka Luke si kwuo, isi nke 3. Ma n'afọ nke 15 n'ọchịchị nke Tiberius Siza, mgbe Pontus Pilate bụ onye na-achị Judia, mgbe Herọd bụkwa tetrarch nke Galili, mgbe nwanne ya Filip bụkwa tetrarch nke ala Ituria na Tetrachonitis, mgbe Lisanias bụkwa tetrarch nke Abilini, mgbe Anas na Kaịfas bụ ndị isi nchụaja,
Okwu Chineke bịakwutere Jọn nwa Zekaraya n'ịkpa. O wee bịa n'ala niile dị Jọdan gburugburu, na-ekwusa mmiri chukwu nke nchegharị, ka e wee gbaghara mmehie. Dịka e deworo ya n'akwụkwọ okwu Aịzaya onye amụma, sị: olu otu onye na-eti mkpu n'ịkpa, sị, dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ okporo ụzọ ya ka ha guzozie. A ga-ekpoju ndagwurugwu ọbụla, a ga-emekwa ka ugwu ọbụla na ugwu nta ọbụla dị ala. Ebe dị mgbago ga-aghọkwa ebe guzoziri eguzozi. Ebe niile dị mkpụtamkpụ ga-abụkwa ụzọ dị larịị. Mmadụ niile ga-ahụkwa nzọpụta Chineke. Ya mere ọ sị igwe mmadụ ahụ ndị bịara ka o mee ha mmiri chukwu: unu ụmụ nke ajọ ala, onye gosiri unu ka unu gbanarị iwe gaje bịa? Ya mere, mịanụ mkpụrụ kwesịrị nchegharị unu. Unu amalitekwala ikwu n'ime onwe unu, sị, anyị nwere Abraham na nna. N'ihi na asị m unu na Chineke pụrụ ime ka ụmụ tolitere Abraham site na nkume ndị a. Ma ọ bụ n'ugbu a na-atụkwasịkwa anyụike na mgbọrọgwụ osisi niile. Ya mere, a na-egbutu osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma, tụbakwa ya n'ime ọkụ. Igwe mmadụ ahụ wee jụọ ya, sị, ọ bụkwa gịnị kwesịrị ka anyị mee? O wee zaa sị ha, onye nwere uwe ime abụọ, ya mee onye na-enweghị ka o keta. Onye nwekwara nri, ya mee otu ahụ. Ndị ọna ụtụ bịakwara ka e mee ha mmiri chukwu. Ha wee sị ya, onye ozizi, gịnị kwesịrị ka anyị mee? Ọ sị ha, unu apụnara mmadụ karịa ihe a kaworo unu. Ndị agha na-eje ozi jụkwara ya, sị, anyị onwe anyị kwa, gịnị kwesịrị ka anyị mee? Ọ sị ha, unu ejidela onye ọbụla n'aka ike, ebokwala onye ọbụla ebubo ụgha, ka afọ jukwa unu n'ego ọrụ unu. Mgbe ndị Juu nọ na-ele anya, mgbe mmadụ niile na-atụgharịkwa n'obi ha ihe banyere Jọn, ma eleghị anya ya onwe ya ọ bụ Kristi ahụ, Jọn zara sị ha niile, mụ onwe m na-eji mmiri mee unu mmiri chukwu n'ezie, ma onye ka m ike na-abịa, onye m na-erughị ịtọpụ eriri akpụkpọ ụkwụ ya. Onye ahụ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu mmiri chukwu. Onye ihe ịfụcha ọka ya dị n'aka ya, ịfụchapụ ebe nzọcha ọka ya nke ọma, na ikpokọta ọka ya n'ọba ya. Ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ igbogbo. Ya mere, o ji ọtụtụ ndụmọdụ dị iche iche zie ndị Juu ozi ọma. Ma Herọd bụ Tetrak, ebe Jọn tụrụ ya mmehie ya n'anya, bụ ihe banyere Herodias nwunye nwanne ya, na ihe banyere ajọ ihe niile Herọd mere. Ọ tụkwasịkwara nke a n'elu ihe niile, na o mechibidoro Jọn n'ụlọ mkpọrọ. Ma mgbe e mere ndị Juu niile mmiri chukwu, o ruo mgbe e mesịkwara Yeshua mmiri chukwu, mgbe ọ na-ekpekwa ekpere, na e meghere eluigwe, mmụọ nsọ wee fedakwasị ya n'oyiyi ahụ dị ka nduru. Olu wee si n'eluigwe sị, gị onwe gị bụ ọkpara m hụrụ n'anya, ihe gị dị m ezi mma. Ma Yeshua onwe ya, mgbe ọ malitere izi ihe, ọ gbara ihe dị ka afọ 10
bụrụ nwa Josef dịka e chere, nwa Hili, nwa Matat, nwa Livai, nwa Melkai, nwa Janai, nwa Josef, nwa Matatayas, nwa Emos, nwa Nehum, nwa Esli, nwa Nagai, nwa Miat, nwa Matatayas, nwa Semin, nwa Josek, nwa Joda, nwa Joanan, nwa Risa, nwa Zerubabel, nwa Shetiel, nwa Nerai, nwa Melkai, nwa Adai, nwa Kosam, nwa Elmadam, nwa La, nwa Yeshua, nwa Elieza, nwa Jorim, nwa Matat, nwa Livai, nwa Simeon, nwa Judas, nwa Josef, nwa Jonam, nwa Eliakim, nwa Melia, nwa Mena, nwa Matata, nwa Netan, nwa David, nwa Jesi, nwa Obed, nwa Boaz, nwa Salmon, nwa Nashon, nwa Aminadab, nwa Aram, nwa Anai, nwa Hezron, nwa Perez, nwa Juda, nwa Jekọb, nwa Aịzik, nwa Abraham, nwa Tera, nwa Nachọ, nwa Serug, nwa Riu, nwa Peleg, nwa Ịba, nwa Shela, nwa Kainan, nwa Afaksad, nwa Shem, nwa Noa, nwa Lamek, nwa Metusela, nwa Enọk, nwa Jared, nwa Malele, nwa Kenan, nwa Enos, nwa Set, nwa Adam, nwa Chineke. Oziọma dịka Luk si kwuo, isi nke 4. Ma ebe Yeshua jupụtara na mmụọ nsọ, o si na Jọdan laghachi. Mmụọ ahụ wee duru ya na-agagharị n'ịkpa. Ekwensu na-anwakwa ya ọgụ ụbọchị 2. O righịkwa ihe ọbụla n'ụbọchị ahụ. Mgbe ụbọchị ahụ zuru, agụrụ wee gụọ ya. Ekwensu wee sị ya, ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, gwa nkume a ka ọ ghọọ ogbe achịcha. Yeshua wee zaa ya sị, edewo ya n'akwụkwọ nsọ sị, ọ bụghị naanị achịcha ka mmadụ ga-eji dị ndụ, kama okwu niile nke si n'ọnụ Chineke pụta. O wee duru ya rigo, wee gosi ya alaeze niile nke elu ụwa dum mmadụ bi na nkenke oge. Ekwensu wee sị ya, gị ka m ga-enye ike a niile na ebube ha, n'ihi na ararawo ya nye n'aka m. Onye ọbụla m chọkwara inye ya, m nye ya. Ya mere, ọ bụrụ na gị onwe gị ga-akpọ isi ala n'ihu m, ihe a niile ga-abụ nke gị. Yeshua wee zaa sị ya, edewo ya n'akwụkwọ nsọ sị, Onyenwe anyị Chineke gị ka ị ga-akpọ isi ala nye, ọ bụkwa naanị ya ka ị ga-ekpere. O wee duru ya gaa Jerusalem, guzo ya n'elu akụkụ ụlọ ukwu Chineke sị ya, ọ bụrụ na ị bụ ọkpara Chineke, si n'ebe a tụda onwe gị n'ala, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu banyere gị. Ọzọ, ọ bụkwa n'elu aka ha ka ha ga-eburu gị, ka ị ghara ikpobi ụkwụ gị na nkume ma eleghị anya. Yeshua wee zaa sị ya, ekwuwo sị, anwala Onyenwe anyị Chineke gị. Mgbe ekwensu nwasịrị ọnwụnwa niile, o wee si n'ebe ọ nọ pụọ ruo mgbe ọzọ.
Yeshua wee laghachi na Galili n'ike Mmụọ Nsọ. Ude ya wee pụọ jesaa n'ala dum dị gburugburu. Ya onwe ya wee na-ezi ihe n'ụlọ nzukọ niile ha. Mmadụ niile na-enyekwa ya otito. O wee bịaruo Nazaret ebe a zọpụtara ya. O wee baa n'ụlọ nzukọ ha n'ụbọchị izu ike, dịka ọ na-eme mgbe dum. O wee bilie ịgụ akwụkwọ. E wee nye ya akwụkwọ Aịzaya onye amụma n'aka. O wee meghe akwụkwọ ahụ, chọta ebe e deworo ya sị, Mmụọ nke Onyenwe anyị dị n'ahụ m, n'ihi na ọ teela m mmanụ izi ndị ogbenye ozi ọma. O zitewo m ikwusa ntọhapụ gwa ndị a dọtara n'agha, na ikwusa ịhụ ụzọ gwa ndị ìsì, izipụ ndị e tiwara ahụ ka ha laa, ikwusa afọ mgbe Onyenwe anyị na-anara mmadụ nke ọma. O wee kpuchie akwụkwọ ahụ, were ya nyeghachi onye na-ejere ha ozi, wee nọdụ ala. Ndị niile nọ n'ụlọ nzukọ ahụ wee na-elegide ya anya. O wee malite ịsị ha, taa ka emezuworo ihe a e dere n'akwụkwọ nsọ na ntị unu. Ha niile wee bụrụ ya ndị ama ya. Okwu niile nke amara nke si n'ọnụ ya pụta na-ejukwa ha niile anya. Ha wee sị, onye a ọ bụghị nwa Josef? O wee sị ha, n'ezie unu ga-atụrụ m ilu a, dibịa, mee ka ahụ gị onwe gị dị ike. Ka ihe anyị nụrụ na emere ha na Kapanahum meekwa otu a n'ebe a n'obodo nke aka gị. O wee sị, n'ezie asị m unu, ọ dịghị onye amụma ọbụla nke a na-anara nke ọma n'obodo nke aka ya. Ma n'ezie ka m na-asị unu, ọtụtụ ndị inyom di ha nwụrụ dị n'ala Izrel n'ụbọchị Elaịja, mgbe e mechiri eluigwe afọ 3 na ọnwa 6, mgbe ọkụ ụnwụ dara n'ala ahụ niile. Ma ọ dịghị onye ọbụla n'ime ha ezigara Elaịja, kama naanị Zarefat n'ala Saịdọn jekwuru nwanyị di ya nwụrụ. Ọtụtụ ndị ekpenta dịkwa n'Izrel na mgbe Elisha onye amụma, ma ọ dịghị onye ọbụla n'ime ha mere ka ọ dị ọcha, kama naanị Neeman onye Sairin. Ọnụma wee jupụta ha niile n'ụlọ nzukọ ahụ mgbe ha nụrụ okwu ndị a. Ha wee bilie chụpụ ya n'obodo ahụ, duru ya garuo mpempe ugwu nke e wuru obodo ha n'elu ya, ka ha wee kwada ya n'ala. Ma ya onwe ya gabigara n'etiti ha laa. O wee rịdata na Kapanahum, otu obodo nke Galili. O wee na-ezi ha ihe n'ụbọchị izu ike. Ibobo ozizi ya wee wụọ ha n'ahụ, n'ihi na okwu ya dị ike. Otu nwoke nọkwa n'ụlọ nzukọ ha, nke nwere mmụọ ọjọọ. O wee were oke olu tisie mkpu ike sị, pụọ ebe a! Gịnị ka anyị na gị nwekọrọ, Yeshua onye Nazaret? Ị bịara ịla anyị n'iyi? Amatara m onye ị bụ, onye nsọ ahụ nke Chineke. Yeshua wee baara ya mba sị, kpuchie ọnụ gị, sikwa n'ime ya pụta. Mgbe mmụọ ọjọọ ahụ tụdasịrị ya n'ala n'etiti ha, o wee si n'ime ya pụta na-emerụghị ya ahụ. Ibobo wee wụọ ha niile n'ahụ. Ha wee kwurịta n'etiti onwe ha sị, gịnị bụ okwu a? N'ihi na o ji ịchị isi na ike nye ndị mmụọ na-adịghị ọcha iwu, ha wee pụta. Ụzụ ya wee tụọ gazuo n'ebe niile nke ala dị obodo ahụ gburugburu. O wee si n'ụlọ nzukọ ahụ bilie, baa n'ụlọ Saimọn.
ma oke ahụ ọkụ jisiri nne nwunye Saimọn ike. Ha wee kpee ekpere banyere ya. O wee guzo n'akụkụ ya, bara ahụ ọkụ ahụ mba. Ahụ ọkụ ahụ wee hapụ ya. Ngwa ngwa o wee bilie na-ejekwara ha ozi. Ma mgbe anyanwụ na-ada, ndị niile ka ha laa bụ ndị nwere mmadụ ahụ na-adịghị mma n'ọrịa dị iche iche kuuru ha bịakwute ya. O wee bikwasị ha niile n'otu n'otu aka ya abụọ, meekwa ka ahụ dị ha ike. Ndị mmụọ ọjọọ pụtakwara n'ọtụtụ mmadụ na-eti mkpu sị, "Gị onwe gị bụ Ọkpara Chineke." Ma ọ na-abara ha mba. O kweghịkwa ka ha kwuo okwu n'ihi na ha matara na ọ bụ Kraịst. Ma mgbe chi bọrọ, ọ pụọ gaa n'ebe bụ ọhịa. Igwe mmadụ niile wee na-achọ ya, wee bịakwute ya, malitekwa igbochi ya ka ọ ghara isi na nke ha gaa ebe ọzọ. Ma ọ sịrị ha, "Aghaghị m izikwa obodo niile ọzọ ozi ọma Alaeze Chineke, n'ihi na ezitere m ime nke a." Ọ na-ekwusakwa okwu Chineke n'ụlọ nzukọ niile nke Galili. Akwụkwọ nke Luk, isi nke 5. Mgbe ndị mmadụ bịakwutere ya ịnụ okwu Chineke, ọ kwụsịrị n'akụkụ ọdọ mmiri Genesaret, wee hụ ụgbọ mmiri abụọ ka ha guzo n'ụsọ osimiri ahụ. Mana ndị ọka azụ esiwo n'ime ha pụta ma na-asa ụgbọ ha. O wee banye n'otu n'ime ụgbọ mmiri ahụ, nke bụ nke Saimọn, wee rịọ ya ka o si n'ụsọ mmiri pụọ ntakịrị, wee nọdụ ala kụziere ndị nọ n'ezi ụgbọ mmiri ihe. Mgbe ọ hapụrụ ụgbọ mmiri ahụ, ọ sịrị Saimọn, "Gaa n'oké osimiri tụdaa ụgbọ gị ka ị gbuo azụ." Saimọn zara ya sị, "Onyenwe anyị, anyị ejeela ije abalị a dum, anyị ejidekwaghị ihe ọbụla. Mana mgbe ị na-atụ aka, anyị ga-atụda." Mgbe ha mechara nke a, ha jidere ọtụtụ azụ, nke mere na ụgbọ ha gbawara. Ha wee kpọọ ndị ibe ha nọ n'ụgbọ mmiri nke ọzọ ka ha bịa nyere ha aka, bụ ndị bịara ma jupụta ụgbọ mmiri abụọ ahụ, ndị mmehie. Mgbe Saimọn Pita hụrụ nke a, ọ kpọrọ isiala n'ikpere ala Yeshua sị, "Onyenwe anyị, si n'ebe m nọ pụọ, n'ihi na abụ m onye mmehie." N'ihi na ya na ndị niile soro ya nwere ihe iju anya maka azụ ha gbutere. Ndị ngwọrọ na ndị enyi ya, ụmụ Zebedi, ndị enyi Saimọn. Yeshua wee sị Saimọn, "Atụla egwu, site ugbu a gaa n'ihu, ị ga-ejide mmadụ." Mgbe ha bubatara ụgbọ mmiri ndị ahụ n'ụsọ osimiri, ha hapụrụ ha niile wee soro ya. Mgbe ọ nọ n'otu obodo, lee, e nwere otu nwoke nke ekpenta jupụtara, onye mgbe ọ hụrụ Yeshua, o wee daa n'ihu ya wee kpee ekpere sị, "Onyenwe anyị, ọ bụrụ na ị chọrọ, ị nwere ike ime ka m dị mma." O wee setị aka ya, metụ ya aka sị, "Achọrọ m ka eme ka m dị ọcha." Ozugbo ahụ, ekpenta ahụ pụrụ n'ahụ ya. O nyere ya iwu ka ọ ghara ịgwa onye ọbụla, kama ka ọ gaa ka o wee gosi onye nchụàjà onwe ya, ka o wee nye onyinye maka enyemaka gị, dịka Mosis nyere n'iwu, ka ọ bụrụ ihe akaebe nye ha. Ma akụkọ banyere ya gbasara karịa. Ọtụtụ igwe mmadụ zukọtara ịnụ ya, ka o wee gwọọ ha n'ọrịa ha. Ma o zoro onwe ya n'ọzara wee kpee ekpere. Otu ụbọchị ka ọ na-ezi ihe, ndị Farisii na ndị dibịa iwu ndị si n'obodo niile nke Galili na Judia na Jerusalem bịa na-agafe. Ike nke Onyenwe anyị dịkwa n'ime ya iji gwọọ ha. Ndị ikom kpọtara otu nwoke dina n'ihe ndina, onye nwere nkwarụ
wee chọọ ụzọ isi kpọbata ya ma dinaa ya n'ihu ha. Ma ebe ha enweghị ike ịchọta ụzọ isi kpọbata ya n'ihi ọnọdụ dị ize ndụ ahụ, ha gara n'ụlọ wee si n'akwa mgbochi ahụ, ihe ndina na ihe niile dị n'etiti kpọdata ya n'ihu Yeshua. Mgbe ọ hụrụ okwukwe ha, ọ sịrị ha, "Nwoke a, agbagharawo gị mmehie gị." Mgbe ahụ ndị ode akwụkwọ na ndị Farisii malitere iche echiche na-asị, "Onye bụ nwoke a nke na-ekwu okwu nkwulu? Onye pụrụ ịgbaghara mmehie ma e wezụga naanị Chineke?" Ma Yeshua, ebe ọ hụrụ echiche ha, zara ha sị, "Gịnị ka unu na-eche n'obi unu? Ma ọ dị mfe ikwu, mmehie gị ga-agbaghara gị, ma ọ bụ isi, bilie jee ije? Maka unu wee mara na onye nke mmadụ nwere ikike ịgbaghara mmehie n'ụwa." Ọ gwara onye ahụ na-arịa ọrịa nke nwere nkwarụ, "Ana m asị gị, bilie, buru ihe ndina gị gaa n'ụlọ gị." N'ime mkparịta ụka ahụ, o biliri n'ihu ha, rigoro n'elu ihe ndina ya, wee gaa n'ụlọ ya, na-ekpeku Chineke ekpere. Ha niile wee nwee nsogbu na-ekpe ekpere. Chineke jupụtara n'egwu na-asị, "N'ezie, anyị ahụla ihe dị iche iche taa." Mgbe nke a gasịrị, ọ gara hụ otu onye ụtụ isi aha ya bụ Luk, ka ọ nọdụ n'ọnụ ụlọ ahịa, wee sị ya, "Soro m." O wee hapụ ihe niile, bilie soro ya. Luk wee mere ya nnukwu oriri n'ụlọ ya, ebe ọtụtụ ndị ụtụ isi na ndị ọzọ nọdụrụ ala na tebụl ha. Ma ndị ode akwụkwọ na ndị Farisii n'etiti ha tamuru ntamu megide ndị na-eso ụzọ ya, na-asị, "Gịnị mere unu ji na-eri nri na ihe ọṅụṅụ na ndị ụtụ isi na ndị mmehie?" Yeshua wee sị ha, "Onye ahụ dị mma anaghị achọ dọkịta, kama ọ chọrọ onye ahụ na-arịa ọrịa. Abịaghị m ịkpọ ndị ezi omume, kama ọ bụ ndị mmehie ka ha chegharịa." Ha wee sị ya, "Gịnị mere ndị na-eso ụzọ Jọn ji ebu ọnụ ma na-ekpe ekpere mgbe niile? Ndị na-eso ụzọ ndị Farisii na-erikwa ihe, ma ndị nke gị na-aṅụ ihe ọṅụṅụ?" Ọ zara ha sị, "Ị nwere ike ime ka ụmụ nke ndị na-alụ nwunye ọhụrụ buo ọnụ mgbe ha na nwunye ọhụrụ nọ, ma ụbọchị ga-abịa mgbe a ga-anapụ ha nwoke na-alụ nwunye ọhụrụ. Mgbe ahụ ha ga-ebu ọnụ n'ụbọchị ndị ahụ." O wee gwa ha ilu sị, "Ọ dịghị onye na-etinye obere uwe elu ọhụrụ n'ime uwe elu ochie, n'ihi na mgbe ahụ nke ọhụrụ ga-adọwa, ihe ewepụtara na nke ọhụrụ agaghịkwa ekwekọ na nke ochie. Ọzọkwa, ọ dịghị onye a ga-etinye mmanya ọhụrụ n'ọnụ n'ime ite ochie, n'ihi na mmanya ọhụrụ na-agbọwa ite ma na-agbapụta ite ndị ahụ ga-anwụkwa. Mana a ga-awụsa mmanya ọhụrụ n'ime ite ọhụrụ, ya mere ha abụọ ga-adị njikere. Ọzọkwa, ndị na-aṅụ mmanya ochie agaghị achọ mmanya ọhụrụ ozugbo, n'ihi na ha na-asị, nke ochie ka mma." Akwụkwọ nke Luk, isi nke 6. N'ụbọchị izu ike nke abụọ, ọ gafere ubi ọka wit. Ndị na-eso ụzọ ya wee dọpụta ọka, ree ya ma tee ya n'aka ha. Ụfọdụ ndị Farisii sịrị ha, "Gịnị mere unu ji eme ihe iwu na-akwadoghị ime n'ụbọchị izu ike?" Mgbe ahụ Yeshua zara ha sị, "Unu agụbeghị ihe Devid mere mgbe ọ ka nọ n'elu osisi a kwụgidere n'elu osisi, na ndị ya na ha nọ? Otu o si banye n'ụlọ Chineke, were achịcha rie, nyekwa ya ndị ya na ha nọ, nke iwu na-akwadoghị iri, kama naanị maka ndị nchụaja." O wee sị ha,
Nwa nke mmadụ bụ onye nwe ụbọchị izu ike. N'ụbọchị izu ike ọzọ, ọ banyere n'ụlọ nzukọ wee kụzie ihe. E nwere otu nwoke aka nri ya kpọnwụrụ akpọnwụ. Ndị odeakwụkwọ na ndị Farisii lere ya anya ka ha mara ma ọ ga-ekwu okwu n'ụbọchị izu ike, ka ha wee hụ ihe ha ga-ebo ya ebubo. Ma ebe ọ maara echiche ha, ọ gwara nwoke ahụ aka ya kpọnwụrụ akpọnwụ sị, "Bilie guzoro n'etiti." O wee bilie guzoro. Yeshua wee sị ha, "Ana m ajụ unu ajụjụ, ma ọ bụ iwu kwadoro ime ihe ọma n'ụbọchị izu ike ma ọ bụ ihe ọjọọ, ma ọ bụ iwu kwadoro ịzọpụta ndụ ma ọ bụ ibibi?" O lere ha anya ọnụ wee sị nwoke ahụ, "Setịpụ aka gị." O wee mee otu ahụ, aka ya wee dịghachi mma dịka nke ọzọ. Mgbe ahụ ha jupụtara n'ara ara, ha wee na-arụrịta ụka n'etiti onwe ha gbasara ihe ga-eme Yeshua. N'ụbọchị ndị ahụ, ọ gara n'ugwu ikpe ekpere ma nọrọ abalị na-ekpeku Chineke ekpere. Mgbe chi bọrọ, ọ kpọrọ ndị na-eso ụzọ ya wee họrọ mmadụ abụọ ndị ọ kpọrọ ndị ozi: Simon onye ọ kpọrọ Pita na Andrew nwanne ya nwoke, ndị dara mba na ndị mmụọ ozi, Filip na Batolomi, Matiu na Tọmọs nwa Alfeọs onye dara mba na Simon onye a na-akpọ Zilọs, Judas nwanne ndị dara mba na Judas Iskariọt onye bụkwa onye rara ya nye. O wee soro ha gbadaa wee guzoro n'ebe dị larịị. Ya na igwe ndị na-eso ụzọ ya na ọtụtụ igwe mmadụ si na Judia dum, site na Jerusalem na ụsọoké osimiri Taya na Saịdọn, ndị bịara ịnụ okwu ya na ka ọ gwọọ ha ọrịa ha. Ndị mmụọ ọjọọ na-akpasu iwe wee gwọọ ha. Igwe mmadụ niile wee chọọ imetụ ya aka, n'ihi na ike sitere n'ebe ọ nọ pụta wee gwọọ ha niile. O wee welie anya ya elu lee ndị na-eso ụzọ ya sị, "Ngọzi dịrị unu ndị ogbenye, n'ihi na alaeze Chineke bụ nke unu. Ngọzi dịrị unu ndị agụrụ ugbu a, n'ihi na afọ unu ga-eju. Ngọzi dịrị unu ndị na-akwa akwa ugbu a, n'ihi na unu ga-achị ọchị. Ngọzi na-adịrị unu mgbe mmadụ kpọrọ unu asị, mgbe ha kewapụrụ unu, hichapụ aha unu, ma jụ unu n'ihi mmadụ, dịka ihe ọjọọ n'ihi na nwa nke mmadụ. Ṅụrịanụ ọṅụ n'ụbọchị ahụ, n'ihi na ndị unu zuworo, n'ihi ụgwọ ọrụ dị ukwuu n'eluigwe. Ndị nna anyị mere otu ahụ nye ndị amụma. Ma ahụhụ dịrị unu ndị dara mba, n'ihi unu onwe unu hichapụkwa unu. Unu natara agụ unu, nkasi obi anyị. Ahụhụ ga-adịrị ndị na-achị achị ugbu a, unu ndị afọ juru, n'ihi na unu ga-ahụ ahụhụ ga-adịrị unu mgbe mmadụ niile na-ekwu okwu ọma banyere unu. N'ihi na ihe mwute dị otu a na-akwa. Ahụhụ dịrị ndị nna ha n'ebe ndị amụma ụwa nọ. Ma asị m unu, lezienụ ndị iro unu anya, mekwanụ ndị kpọrọ unu asị ọma, gọzienụ ndị na-akọcha unu, kpekwanụ ekpere maka ndị na-emeju unu. Nyekwa ndị na-eti unu ihe n'otu aka, nyekwa nke ọzọ. Nyekwa ndị na-anapụ unu uwe elu unu, egbochila ha ịnara uwe elu unu. Nye onye ọbụla nke na-arịọ unu ihe ọbụla, nyekwa onye ọbụla nke napụrụ unu ihe onye napụrụ unu ihe nke unu, arịọla ya ọzọ. Dịka unu chọrọ ka ndị mmadụ mere unu, otu ahụ ka unu na-emere ha. N'ihi na ọ bụrụ na unu hụrụ ndị ọhụrụ unu n'anya, gịnị ka unu ga-enweta n'ọzọ?
n'ihi na ndị mmehie na-ahụ ndị hụrụ ha n'anya. Ọ bụrụkwa na unu emere ndị na-emere unu ihe ọma, kedu ụgwọ ọrụ unu ga-enweta? N'ihi na ndị mmehie na-eme otu ihe ahụ. Ọ bụrụkwa na unu gbazinyere ndị unu nwere olileanya ịnata ihe, kedu ụgwọ ọrụ unu ga-enweta? N'ihi na mgbe ndị mmehie na-agbazinye ndị mmehie ihe, ha na-anata otu ihe ahụ. Ya mere, lezienụ anya n'ebe ndị iro unu nọ, meenụ ihe ọma ma gbazinye ihe. Unu achọghị ihe ọ bụla, ụgwọ ọrụ unu ga-adịkwa ukwuu. Unu ga-abụkwa ụmụ nke onye kasị elu, n'ihi na ọ na-emere ndị nọ na mkpa na ndị na-adịghị ike ebere. Ya mere, bụrụnụ ndị ebere dịka nna unu si eme ebere. Unu ekpela ikpe, agaghị ekpe unu ikpe. Unu ekpela ikpe, agaghịkwa ama unu ikpe. Gbagharanụ, a ga-agbagharakwanụ. Nyenụ onwe unu, a ga-enyekwa unu ya. A ga-enye unu ezigbo aha nke apịrị apị, nke na-ama jijiji, nke na-atụpụsị n'obi unu, n'ihi na otu nna ha ka unu ji tụọ onwe unu. A ga-eji otu ahụ tụọ unu ọzọ. O wee gwa ha okwu n'ilu sị, onye pụrụ idu onye isi? Ha abụọ agaghị ada n'olu. Onye pụrụ idu onye isi? Ha abụọ agaghị ada n'olulu. Onye na-eso ụzọ adịghị elu karịa onye nkuzi ya, mana onye chọrọ ịbụ onye na-eso ụzọ zuru oke ga-adị ka onye nwe ya. Gịnị mere unu ji ahụ ntụpọ dị n'anya nwanne unu nwoke, ma ghara ichebara ntụpọ dị n'anya nke unu echiche? Olee otu ị ga-esi sị nwanne gị nwoke, nwanne m, ka m wepụ nsị dị n'anya gị, ma ọ bụrụ na ị hụghị ihe dị n'anya gị? Onye ihu abụọ buru ụzọ chụpụ ihe dị n'anya gị. Mgbe ahụ ị ga-ahụ nke ọma, ị ga-enwe ike iwepụ ntụpọ dị n'anya nwanne gị nwoke, n'ihi na ọ bụghị osisi ọma nke na-amị mkpụrụ ọma, ọ bụghịkwa osisi ọjọọ nke na-amị mkpụrụ ọma. A maara osisi ọbụla site na mkpụrụ ya, n'ihi na ọ bụghị site n'ogwu ka ị na-achịkọta mkpụrụ fig, ọ bụghịkwa site n'osisi ka ị na-achịkọta mkpụrụ vaịn. Onye ezi mmadụ site n'ezi akụ dị n'obi ya na-eweta ezi ihe n'ụlọ. Ajọ mmadụ sitekwa n'ajọ akụ dị n'obi ya na-eweta ihe ọjọọ n'ụlọ, n'ihi na site n'ihe jupụtara n'obi ka ọnụ ya na-ekwu. Ma gịnị mere unu ji akpọ m Onyenwe anyị? Unu emekwala ihe ndị a na-ekwu. Onye ọbụla bịakwutere m ma nụ okwu m ma mee ha, m ga-egosi gị onye ọ bụ. Ọ dị ka ụlọ mmadụ ma gwuru omimi ma tinye aka, nke wuru ntọala n'elu osisi. Mgbe mmiri tolitere, ide mmiri ahụ bịara n'ụlọ ahụ ma ghara ịma jijiji, n'ihi na ọ dịghị n'elu osisi. Ma onye na-anụ ma ọ naghị eme, dịka nwoke wuru ụlọ n'elu ụwa na-enweghị ntọala, nke ide mmiri dara megide. Ọ dakwara mgbe niile. Ọdịda nke ụlọ ahụ dịkwa ukwuu. Akwụkwọ nke Luk, isi nke 7. Mgbe o kwuchara okwu ya niile, ndị mmadụ nọ n'etiti ndị ọrụ ugbo ahụ na-arịa ọrịa ma dị njikere ịbanye Kapanọm. Otu ohu nke napụrụ ya ịhụnanya ya, mgbe ọ nụrụ maka Yeshua, o zigara ya ka ọ bịa gwọọ ohu ya. Ndị okenye obodo ahụ bịakwutere ya na-arịọ ka ha bịa Yeshua ma rịọ ya sị na ọ bụ ozugbo ka o mee ka
o mee nke a maka ọrụ ya, n'ihi na ha kwuru sị, ọ bụ onye na-ekwuchitere mba anyị ma wuo ụlọ nzukọ. Yeshua soro ha gaa, mana ọ nọghị anya n'ụlọ ahụ. Mgbe ọ na-apụ, o zigara ndị enyi ya, na-asị, Onyenwe anyị, enyela onwe gị nsogbu, n'ihi na erughị m eru ịbanye n'okpuru ụlọ m. Ya mere, echeghị na m ruru eru ịbịa n'okwu ahụ. Onye ohu m ga-adịkwa ndụ naanị n'ihi na abụ m onye nọ n'okpuru ikike. Enwere m ndị enyemaka n'okpuru m. M na-asị otu onye gaa, ọ gawa, na ohu m mee nke a, meekwa ya. Mgbe Yeshua nụrụ ihe ndị a, o juru ya anya wee tụgharịa ya wee sị ndị na-eso ya, asị m unu, ahụbeghị m okwukwe dị ukwuu dị otu a, ọ bụghị n'Izrel. Mgbe ndị ezigara ndị ahụ tụgharịrị, mgbe ha laghachiri n'ụlọ ha hụrụ ohu ahụ nke na-arịa ọrịa ahụ gbasiri ha ike. N'echi ya, ọ gara n'obodo a na-akpọ Nain. Ọtụtụ n'ime ndị na-eso ụzọ ya sokwa ya na igwe mmadụ buru ibu. Mgbe o rutere n'ọnụ ụzọ ámá nke obodo ahụ, lee, e buru otu onye nwụrụ anwụ, otu nwa nwoke nne ya mụrụ naanị, onye bụ di ya nwụrụ anwụ. Ọtụtụ ndị obodo ahụ sokwa ya. Mgbe Onyenwe anyị hụrụ ya, o nwere ọmịiko n'ebe ọ nọ wee sị, akwala akwa. Mgbe ahụ, ọ gara metụ igbe ozu ahụ aka. Ndị bu ya guzoro otu ebe wee sị, nwa okorobịa, asị m gị bilie. Onye nwụrụ anwụ wee bilie, malite ikwu okwu, nyefee ya n'aka nne ya. Mgbe ahụ, mmadụ niile tụrụ egwu ma too Chineke sị, onye amụma ukwu apụtawo n'etiti unu. Akụkọ banyere ya gbasaa na Judia na gburugburu niile na mpaghara. Onye ndị na-eso ụzọ ya, Jọn, kọwara ya ihe ndị a niile. Mgbe ahụ, Jọn kpọrọ onwe ya mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya, wee ziga ha na Yeshua sị, ị bụ onye na-abịa ka anyị ga-echere onye ọzọ? Mgbe ndị ikom ahụ zigara gị ka ị jụọ sị, ị bụ onye na-abịa? Ha jụrụ sị, Jọn Baptist ọ ga-abịa ka anyị ga-echere onye ọzọ? N'oge ahụ, ọ gwọrọ ọtụtụ ọrịa ha, ọnya na mmụọ na-adịghị ike. O mekwara ka ọtụtụ ndị ìsì hụ ụzọ n'efu. Yeshua zara sị ha, gaanụ kọọrọ Jọn ihe unu hụrụ na ihe unu nụrụ, na ndị ìsì na-ahụ ụzọ, ndị ọrịa na-apụ, ndị ekpenta na-eme ka ha dị ọcha, ndị ntị chiri na-anụ ihe, ndị nwụrụ anwụ na-akpọlitekwa, ndị ogbenye na-anatakwa ozi ọma. Onye a gọziri agọzi ka onye na-agaghị eme ihe ọjọọ n'ihi m. Mgbe ndị ozi Jọn lawara, ọ malitere ịgwa ndị Jọn sị, gịnị ka unu nwere pụwara n'ọzara ịhụ? Ọ bụ ahịhịa amị nke ifufe na-ama jijiji? Ma gịnị ka unu gara ịhụ? Nwoke yi uwe dị nro? Lee, ndị yi uwe mara mma ma na-ebi ndụ dị ụtọ n'ogige ndị eze. Ma gịnị ka unu gara ịhụ? Onye bụ onye amụma? Onye bụ onye amụma? Ee, asị m unu, na ihe karịrị otu onye amụma. Onye a bụ onye e dere banyere ya sị, lee, m na-eziga na onye ozi m n'ihu gị, onye na-edozi ụzọ gị n'ihu gị. N'ihi na asị m unu na ọ dịghị onye amụma ka Jọn ukwuu n'etiti ndị a mụrụ site n'ụmụ nwanyị. Ọ dịghịkwa onye kacha nta n'alaeze Chineke. Ọ dịghịkwa onye kacha nta n'alaeze Chineke ka ya
ụka ya ukwuu. Mgbe ahụ ndị niile nụrụ na ndị na-ana ụtụ isi mere ka Chineke bụrụ onye ezi omume site n'ịbụ ndị e mere baptizim site na baptizim Jọn. Ma ndị Farisii na ndị ọka mmụta iwu ledara ndụmọdụ Chineke megide ha anya. Ha ekwetaghịkwa ka o mee ha baptizim. Onyenwe anyị wee sị, "Gịnị ka m ga-eji tụnyere ndị ọgbọ a? Gịnịkwa ka ha dị ka ha? Ha yiri ụmụntakịrị ndị nọ ọdụ n'ahịa na-akwa akwa n'etiti onwe ha na-asị, anyị akwawa akwa maka unu, ike agwụbeghị unu. Anyị akwawa akwa maka unu, unu akwabeghị akwa." N'ihi na Jọn onye na-eme baptizim bịara na-erighị achịcha ma ọ bụ na-aṅụ mmanya, unu na-asị, "O nwere mmụọ ọjọọ." Nwa nke mmadụ bịara na-eri ihe ma na-aṅụ ihe ọṅụṅụ, unu na-asị, "Lee, nwoke na-eri nri na onye na-aṅụ mmanya vaịn, enyi ndị na-ana ụtụ isi na ndị mmehie." Ma amamihe ziri ezi site n'aka ụmụ ya niile. Otu n'ime ndị Farisii wee rịọ ya ka o soro ya rie nri. O wee banye n'ụlọ ndị Farisii nọdụ ala iri nri. Lee, otu nwaanyị si n'obodo ahụ, onye mmehie, mgbe ọ nụrụ na Yeshua nọ na-eri nri n'ụlọ ndị Farisii, o wetara igbe mmanya vaịn. O wee guzoro n'azụ ya na-ebe akwa, wee malite ịsa ụkwụ ya na ụkwụ ya. Ahịhịa wee jiri ntutu isi ya kpọọ ha, susuo ya ụkwụ ya ọnụ, tee ha mmanụ. Mgbe onye Farisii ahụ nyere ya iwu hụrụ nke a, o kwuru n'ime onwe ya sị, "Ọ bụrụ na nwoke a bụ onye amụma, ọ gara ama onye na ụdị nwaanyị a bụ nke na-emetụ ya aka, n'ihi na ọ bụ onye mmehie." Yeshua wee sị ya, "Simon, enwere m ihe m ga-agwa gị." Ọ zara sị, "Onyenwe anyị, kwuo ya." Enwere otu onye na-agbazinye ego nke nwere ụlọ akụ abụọ. Otu nwere naanị 100 pence ise, nke ọzọ nwere 50. Mgbe ha enweghị ihe ha ga-akwụ, o kwetara ha abụọ, "Onye n'ime ha, gwa m, ga-enwe ekele karịa?" Simon zara sị, "Echere m na ọ bụ onye o nyere ego kachasị." O wee sị ya, "I kperela nke ọma." Mgbe ahụ ọ tụgharịrị lee nwaanyị ahụ anya wee sị Simon, "Ị hụrụ nwaanyị a? Abatara m n'ụlọ gị, i nyeghị m mmiri maka ụkwụ m, mana ọ sachara m ụkwụ m ma tii ahịhịa ma jiri anya ya kpọọ ha. Ị naghị enye m ihe ọṅụṅụ, mana ọ kwụsịbeghị ịsa ụkwụ m kemgbe m batara. Etibeghị m isi m mmanụ, kama o teela ụkwụ m mmanụ. Ya mere ana m asị gị na agbagharala ya ọtụtụ mmehie, n'ihi na ọ ṅụọla mmanya nke ukwuu. Ndị a gbagharala ntakịrị, ha na-eme mkpọtụ ntakịrị." Ọ sịrị ya, "Agbagharala gị mmehie gị, ekwensu." Ndị nọdụrụ ala na tebụl malitere ikwu n'etiti onwe ha sị, "Onye bụ onye a nke na-agbaghara mmehie?" O wee sị nwaanyị ahụ, "Okwukwe gị azọpụtawo gị, laa n'udo." Akwụkwọ nke Luk, isi nke 8. Mgbe nke ahụ gasịrị, ya onwe ya gafere wee mee ka a mara alaeze Chineke site n'obodo ukwu na obodo nta niile, na-ekwusa ozi ọma. Ha abụọ sokwa ya na ụfọdụ ụmụ nwanyị ndị a gwọrọ site n'ọrịa mmụọ na ọrịa, dịka Mary onye a na-akpọ Magdalene, onye si n'ime ya pụta okwu dị iche iche, Joanna nwunye Chuza, onye na-elekọta ụlọ Herod,
Suzana na ọtụtụ ndị ọzọ ndị nyere ya aka n'ihe onwunwe ha. Ma mgbe ọtụtụ mmadụ zukọrọ ma si n'obodo niile bịakwute ya, o kwuru okwu n'ilu. Otu onye agha mkpụrụ pụrụ ịgha mkpụrụ ya. Ka ọ na-agha mkpụrụ, ụfọdụ dara n'akụkụ ụzọ. Okwu ya zọkwara ha. Ndị ajọ omume nke eluigwe ripịakwara ha. Ụfọdụ dakwara n'elu nkume. Mgbe ọ pụlitere, ọ kpọnwụrụ n'ihi na o nweghị mmiri. Ụfọdụ dara n'etiti ogwu. Ogwu ndị ahụ wee pulite ma kpuchiri ha. Ụfọdụ dara n'ala dị mma, pulite ma mịa mkpụrụ maka 100 iberibe. Mgbe ọ na-ekwu ihe ndị a, o tiri mkpu sị, "Onye nwere ntị ịnụ ihe, ya nụ." Ndị na-eso ụzọ ya jụrụ ya anya, na-ajụ ya ihe ilu ahụ bụ. O wee sị, "Ọ bụ unu ka e nyere ịmata ihe nzuzo nke ụlọ Chineke, mana nye ndị ọzọ site n'ilu, ka ha wee ghara ịhụ. Mgbe ha nụrụ, ha agaghị aghọta." Ilu a bụ nke a: mkpụrụ ahụ bụ okwu Chineke. Ndị nọ n'akụkụ ụzọ nke ọzọ bụ ndị na-anụ. Mgbe ahụ, nkọcha ahụ bịara wee wepụ okwu ahụ n'obi ha, ka ha wee ghara iteta ma ghara imetụta ha. Ma ndị nọ n'elu nkume bụ ndị mgbe ha nụrụ, ha na-anata okwu ahụ n'ọnụ, ma ha enweghị mgbọrọgwụ. Ruo nwa oge, ha na-eguzo, ma oge ọnwụnwa ha na-apụ. Ndị dara n'etiti ogwu bụ ndị nụrụ, ndị mgbe ha lasịrị, a na-akpagbu ha site n'ichegbu akụ na ụba na ihe ụtọ dị ukwuu. Ha anaghịkwa amị mkpụrụ. Ma ndị dara n'ala dị mma bụ ndị ji obi eziokwu na ezi obi na-anụ okwu ahụ, na-edebe ya ma na-amị mkpụrụ na ndidi. Ọ dịghị onye ọbụla mgbe ọ gbanyechara kandụl ga-etinye ya n'okpuru ite. Ọ gaghịkwa etinye ya n'okpuru ihe ndina ya, kama ọ ga-etinye ya n'elu osisi kandụl, ka ndị na-abata wee hụ ìhè. N'ihi na ọ dịghị ihe nzuzo ọbụla a na-ekpughebeghị, ma ọ bụ ihe ọbụla zoro ezo nke a na-amaghị ma na-apụta ìhè. Ya mere, lezienụ anya otu unu si anụ ihe, n'ihi na onye nwere, a ga-enye ya; onye na-enweghịkwa, ihe o yiri ka o nwere, a ga-anapụ ya. Mgbe ahụ, nne ya na ụmụnne ya bịakwutere ya. Ha enweghịkwa ike ịbịakwute ya maka ihe o furu efu. Ụfọdụ wee sị ya, "Nne gị na ụmụnne gị ndị nwoke nọ ebe a, ha chọrọ ịhụ gị." Ma ọ zara ha sị, "Nne m na ụmụnne m ndị nwoke bụ ndị na-anụ okwu Chineke ma na-eme ya." Otu ụbọchị, ọ banyere n'ụgbọ mmiri ya na ndị na-eso ụzọ ya wee sị ha, "Gaanụ n'akụkụ nke ọzọ nke ọdọ mmiri ahụ." Ha wee pụọ. Mgbe ha na-ekwu okwu, ọ dara ụra. Oke ifufe wee dakwasị n'ọdọ mmiri ahụ. Mmiri wee jupụta ha. Ha wee daa mba n'obi. Ha wee bịakwute ya kpọte ya sị, "Onyenwe anyị, Onyenwe anyị, anyị na-ala n'iyi." O wee bilie bara ifufe na mkpọtụ mmiri mba. Ha wee kwụsị, o wee daa. O wee sị ha, "Olee ebe njedebe gị dị?" Ha wee tụọ egwu ma jụọ ibe ha sị, "Onye bụ onye a nke na-enye ifufe na mmiri iwu?" Ha na-erubekwara ya isi. Ha wee banye n'ụgbọ mmiri gaa n'ógbè ndị Gadara nke dị n'ihu Galili. Mgbe ọ na-achọ ịpụ n'ala, otu nwoke si n'obodo ahụ bịakwutere ya, onye nọrọla n'ọzara ogologo oge. O yighịkwa uwe, o bighịkwa n'ụlọ, kama n'ili. Mgbe ọ hụrụ Yeshua, o tiri mkpu, daa n'ala n'ihu ya, jiri olu dị elu kwuo okwu sị,
Gịnị ka m ga-eme gị, Yeshua, Ọkpara Chineke onye kasị elu? Biko emeela m ahụhụ, n'ihi na o nyere mmụọ ọjọọ ahụ iwu ka o si n'ime nwoke ahụ pụta, n'ihi na o jidewo ya ọtụtụ mgbe. Ya mere, a na-ejide ya n'agbụ igwe ma na-ejide ya n'agbụ igwe, ma ọ gbajiri agbụ igwe ahụ, e wee buru ya n'ọnwụ gaa n'ọzara. Yeshua wee jụọ ya sị, gịnị bụ aha gị? Ọ zara, Usuu ndị agha, n'ihi na ọtụtụ ihe ọtịtị abanyela n'ime ya. Ha wee rịọ ya ka ọ ghara ikwe ka ha banye n'ime omimi. E nwere ebe obibi ọtụtụ ezi na-eri nri n'ugwu. Ndị mmụọ ọjọọ wee rịọ ya ka o kwe ka ha bata n'ime ha. O wee kwe ka ha bata. Ndị nche wee pụọ n'ime nwoke ahụ, wee banye n'ime ezi ndụ ahụ. E wee dọkpụrụ ndị nche ahụ n'ike site n'ebe dị elu gaa n'ọdọ mmiri ahụ, akụgbuokwa ha. Mgbe ndị nụrụ ya hụrụ ihe merenụ, ha gbapụrụ. Mgbe ha lawasịrị, ha kọrọ ya n'obodo na n'ime obodo. Ha wee pụọ ịhụ ihe mere. Mgbe ha bịarutere ịhụ Yeshua, ha hụrụ nwoke ahụ, onye wepụrụ iwu ya n'aka ya, ka ọ nọdụrụ ala n'ụkwụ Yeshua, yi uwe, uche ya dịkwa mma. Ha wee tụọ egwu. Ndị hụrụ ya kọkwara ụzọ esi gwọọ onye nwere ọrịa ahụ. Ya mere, igwe mmadụ niile nọ n'ogbe dị Nazaret rịọrọ ya ka o si n'ebe ha nọ pụọ, n'ihi na egwu jidere ha nke ukwuu. O wee banye n'ụgbọ mmiri wee laghachi. Nwoke ahụ ndị na-eso ụzọ ya si n'ebe ọ nọ pụọ rịọrọ ya ka ọ nọrọ ya, ma Yeshua zipụrụ ya sị, laghachi n'ụlọ gị, kọọ maka ihe ukwu Chineke mere gị. Ya mere, ọ gara n'obodo ahụ wee kwusaa ihe ukwu niile Yeshua mere ya. Mgbe Yeshua nọ ebe a ọzọ, ndị mmadụ nabatara ya n'ihi na ha niile na-eche ya. Ma lee, otu nwoke aha ya bụ Jairọs, onyeisi ụlọ nzukọ, bịara kpọọ isiala n'ụkwụ Yeshua ma rịọ ya ka ọ bata n'ụlọ ya, n'ihi na o nwere naanị otu nwa nwanyị dị ihe dị ka afọ 2, onye dina n'ọnwụ. Ka ọ na-apụ, ndị mmadụ na-agba ya gburugburu. Otu nwanyị na otu nke nwere ọbara ọgbụgba ruo afọ 2, onye mefusịrị ihe niile o nwere n'aka ndị dọkịta, ma onye ọbụla enweghị ike ịgwọ ya. Mgbe ọ nọ n'azụ, o metụrụ ọnụ uwe ya aka. Ozugbo ọbara ọgbụgba ya kwụsịrị. Yeshua wee sị, onye bụ onye metụrụ m aka? Mgbe ha niile gọrọ agọ, Pita na ndị ya na ha nọ sịrị, Onyenwe anyị, igwe mmadụ ahụ na-akwa gị ma na-azọ gị ụkwụ. Ị na-asị, onye metụrụ m aka? Yeshua wee sị, otu onye metụrụ m aka, n'ihi na echere m na ike apụwo m. Mgbe nwaanyị ahụ hụrụ na ezobeghị ya, ọ bịaruru nso ma maa jijiji daa n'ala n'ihu ya, wee gwa ya n'ihu ndị mmadụ niile ihe mere o ji metụ ya aka na otu esi agwọ ya ozugbo. Ọ sịrị ya, nwa m nwanyị, nwee obi ike, okwukwe gị azọpụtawo gị, laa n'udo. Mgbe ọ ka nọ na-ekwu okwu, otu onyeisi n'ụlọ onyeisi ụlọ nzukọ ahụ bịara wee sị ya, nwa gị nwanyị anwụọla, emeela ka onye nkụzi gwọọ ya. Mgbe Yeshua nụrụ nke a, ọ zara ya sị, atụla egwu, kpachara anya, a ga-agwọkwa ya. Mgbe ọ banyere n'ụlọ ahụ, o kweghị ka onye ọbụla soro ya bata ma ewezụga Pita. Ndị ngwọrọ na ndị mmụọ ọjọọ na nna na nne ya, ha niile kwara akwa ma rube isi n'ihi ya. Ma ọ sịrị,
akwala akwa n'ihi na ọ nwụbeghị, kama ọ na-arahụ ụra. Ha chịrị ya ọchị ebe ha maara na ọ nwụọla. Mgbe ahụ ọ chụpụrụ ha niile, jide ya n'aka, tie mkpu sị, "Nwaada, bilie!" Mmụọ ya wee teta, o wee bilie ozugbo. O wee nye iwu ka o nye ya nri. Ndị mụrụ ya tụrụ n'anya, ma o nyere ha iwu ka ha ghara ịgwa onye ọbụla ihe mere. Akwụkwọ Luk, isi nke 9. Mgbe ahụ ọ kpọrọ ndị na-eso ụzọ ya abụọ, nye ha ike na ikike n'ahụ ọrịa niile na ọgwụgwọ ọrịa. O zipụrụ ha ka ha gaa kwusaa alaeze Chineke na ịgwọ ọrịa. O wee sị ha, "Unu ewerela ihe ọbụla maka njem unu, maọbụ akwụkwọ ego, maọbụ achịcha, maọbụ akwa sik, maọbụ igbe abụọ. Ụlọ ọbụla unu banyere, nọrọ n'ebe ahụ wee pụọ. Ndị niile na-anaghị anabata unu mgbe unu si n'obodo ahụ pụọ, fechapụ aja dị n'ụkwụ unu ka ọ bụrụ ihe akaebe megide ha." Ha wee pụọ gaa n'obodo niile na-ekwusa ozi ọma ma na-agwọ ọrịa n'ebe niile. Ugbu a Herọd onye na-achị achị nụrụ ihe niile o mere. O wee nwee mwute n'ihi na ụfọdụ kwuru na Jọn esiwo n'ọnwụ na ndị nwụrụ anwụ bilie. Ụfọdụ sikwara na Elaịja apụtawo ìhè. Ndị ọzọ sikwara na otu n'ime ndị amụma ochie apụtawo. Mgbe ahụ Herọd sịrị, "Ebipụla m isi Jọn. Onye bụ nwoke a m na-anụ maka ya?" Ọ chọkwara ịhụ ya. Mgbe ndị ozi laghachiri ka ha kọrọ ya ihe ukwu ha mere, o wee kpọrọ ha gaa n'ebe dị jụụ dị nso n'obodo a na-akpọ Betsaida. Ndị mmadụ wee soro ya. O wee nabata ha, gwa ha okwu gbasara alaeze Chineke, gwọkwa ndị chọrọ ọgwụgwọ. Mgbe chi malitere igwu, ụmụ okorobịa abụọ ahụ bịara wee sị ya, "Zipụ ndị mmadụ ahụ ka ha gaa n'obodo nta na obodo nta ndị gbara ya gburugburu, nọrọ ebe obibi ma rie nri, n'ihi na anyị nọ ebe a n'ebe tọgbọrọ n'efu." Ma ọ sịrị ha, "Kpọrọnụ ha ka ha rie." Ha wee zaa sị, "Anyị enweghị ihe karịrị achịcha 5 na azụ 2. Ọ gwụla, ma anyị ga-azụta nri maka ndị a niile, n'ihi na ha dị ihe dị ka 5,000. O wee sị ndị na-eso ụzọ ya, "Hapụnụ ha ka ha nọdụ n'ìgwè mmadụ 50. Ahụla m alaeze Chineke." Ihe dị ka otu ụbọchị, mgbe okwu ndị a gasịrị, ọ kpọrọ Pita, Jọn na Jems gaa n'ihe anyanwụ. Ka ọ nọ na-ekpe ekpere, ugwu ahụ ga-ekpe ekpere, ọdịdị ihu ya gbanwere, uwe mwụda ya wee chaa ọcha ma na-egbuke egbuke. Ma lee, ndị agadi mmadụ abụọ na-akparịta ụka. Ha wee kọrọ ya bụ Mozis na Elaịja, nke ya bụ ndị pụtara ìhè n'ebube nke ọ ga-emezu na Jerusalem. Ma Pita na ndị ya na ha nọ dara mba n'ụra. Mgbe ha tetara, ha hụrụ ebube ya na mmadụ abụọ ahụ so ya, ka ha si n'ebe ọ nọ pụọ. Pita sịrị Yeshua, "Onyenwe anyị, ọ dị mma na ị nọ ebe a? Ka anyị wuo ụlọ ikwu 3, otu maka gị, otu maka Mozis, otu maka Elaịja." Mgbe igwe ojii bịara ọ na-ekwu okwu otu a, ha tụrụ egwu ịbanye. Igwe ojii ahụ gbara ọchịchịrị. Otu olu si n'igwe ojii ahụ pụta na-asị, "Onye a bụ ọkpara m mara mma, geenụ ya ntị." Mgbe njem ahụ gwụchara, a hụrụ Yeshua naanị ya. Ha wee si n'ebe ahụ pụọ. Ha agwaghịkwa onye ọbụla ihe ọbụla ha hụrụ n'oge ahụ.
N'echi ya ka ha si n'ugwu ahụ na-arịdata, ọtụtụ mmadụ bịakwutere ya. Ma lee, otu nwoke n'ime igwe mmadụ ahụ tiri mkpu sị, "Onyenwe anyị, biko legide nwa m nwoke anya, n'ihi na ọ bụ naanị ya ka m nwere. Ma lee, mmụọ jidere ya, o wee mee ka o tie mkpu, tụọkwa ya ụjọ, wee si n'ebe ọ nọ pụọ n'ike. Mgbe o tiri ya ihe, ugbu a, arịrịọ m ndị na-eso ụzọ gị ka ha chụpụ ya, arịọrọ m ndị na-eso ụzọ gị ka ha chụpụ ya, mana ha enweghị ike." Mgbe ahụ Yeshua zara sị, "Unu ọgbọ na-enweghị okwukwe na nke gbagọrọ agbagọ, ruo ole mgbe ka m ga-anọnyere unu wee hapụ unu? Kpọta nwa gị nwoke ebe a." Mgbe ọ ka na-abịa, ekwensu dọwara ya ma kụjie ya. Mgbe ahụ Yeshua bara mmụọ ahụ na-adịghị ọcha mba, gwọọ nwatakịrị ahụ, ma nyefee ya n'aka nna ya. Ike Chineke juru ha niile anya. Mgbe ihe niile Yeshua mere juru ha niile anya, ọ gwara ndị na-eso ụzọ ya sị, "Soronụ okwu ndị a nke ọma, n'ihi na a ga-enyefe nwa nke mmadụ n'aka mmadụ." Ma ha aghọtaghị okwu ahụ, n'ihi na e zoro ya n'ebe ha nọ, nke mere na ha enweghị ike ịghọta ya. Ha na-atụkwa egwu ịjụ ya ajụjụ banyere ya. Mgbe ahụ, esemokwu bilitere n'etiti ha gbasara onye n'ime ha ga-abụ onye kacha ukwuu. Mgbe Yeshua ghọtara echiche obi ha, ọ gbara otu nwatakịrị wee debe ya n'akụkụ ya, wee sị ha, "Onye ọbụla nabatara nwatakịrị a n'aha m, ọ nabata m. Onye ọbụla na-anabatakwa m, ọ nabataghị onye zutere m. N'ihi na onye kacha nta n'etiti unu niile ga-abụ onye ukwu." Mgbe ahụ Jọn zara sị, "Onyenwe anyị, anyị hụrụ otu onye na-achụpụ ọrịa n'aha gị. Anyị wee gbochie ya, n'ihi na ọ naghị eso ụzọ gị nke ọma." Mgbe ahụ Yeshua sịrị ya, "Egbochila ya, n'ihi na onye na-emegideghị ya nọnyere ya." Mgbe ụbọchị ndị ahụ zuru iji ruo, o kpebiri ịga Jerusalem. O wee zipụ ndị ozi tupu ya agawa. Ha wee banye n'obodo nta nke dị Sameria ka ha kwadebe ebe obibi maka ya. Ma ha anabataghị ya, n'ihi na omume ya dị ka a ga-asị na ọ chọrọ ịga Jerusalem. Mgbe ndị na-eso ụzọ ya, ndị dara ngwọrọ na ndị mmụọ ọjọọ nụrụ nke a, ha sịrị, "Onyenwe anyị, ị chọrọ ka anyị si n'elu tụda ọkụ wee repịa ha, dịka Elaịja mere?" Ma Yeshua tụgharịrị bara ha mba sị, "Unu amaghị mmụọ dị n'ime ya, n'ihi na Nwa nke mmadụ abịaghị ibibi ụwa nke mmadụ, kama ọ bịara ịzọpụta ha." Ha wee gaa n'obodo ọzọ. O wee ruo, ka ha na-aga, otu nwoke sịrị ya, "M ga-eso gị, Onyenwe anyị, ebe ọbụla ị na-aga." Yeshua wee sị ya, "Nkịta ọhịa nwere olulu nnụnụ, nke eluigwe nwere ebe obibi akwụ, mana Nwa nke mmadụ enweghị ebe ọ ga-etinye isi ya." Ma ọ gwara onye ọzọ, "Soro m." Onye ahụ wee sị, "Onyenwe anyị, hapụ m ka m buru ụzọ gaa lie nna m." Yeshua sịrị ya, "Hapụ ndị nwụrụ anwụ ka ha lie ndị nwụrụ anwụ, mana gị onwe gị gawa kwusaa alaeze Chineke." "Onyenwe anyị, m ga-eso gị, mana hapụ m ka m buru ụzọ gaa kelee ndị nọ n'ụlọ m." Yeshua wee sị ya, "Ọ dịghị onye ọbụla nke na-etinye aka ya n'ọrụ ugbo ma na-ele anya n'azụ kwesịrị alaeze Chineke." Akwụkwọ nke Luk, isi nke 10. Mgbe ihe ndị a gasịrị, Onyenwe anyị họpụtara ndị ọzọ 7, wee zipụ ha abụọ abụọ n'ihu ya gaa n'obodo na ebe ọbụla ya onwe ya na-abịa, wee sị ha, "Owuwe ihe ubi dị ukwuu, mana ndị ọrụ dị ole na ole. Ya mere, rịọnụ onye nwe owuwe ihe ubi ahụ
Gaanụ, lee, m na-ezipụ unu, ebula akpa maọbụ igbe ozu maọbụ akpụkpọ ụkwụ. Unu ekelekwala onye ọbụla n'ụzọ. Ụlọ ọbụla unu banyere, sịnụ udo dịrị ụlọ a. Ọ bụrụ na udo mbụ ahụ dị, udo unu ga-adịkwasị ya. Ọ bụrụ na ọ nọ ebe ahụ, udo ga-abịakwasị unu. A ga-enyekwa unu n'ụlọ ahụ, n'ihi na onye ọrụ kwesịrị ụgwọ ọrụ ya. Unu agaala site n'ụlọ ruo n'ụlọ. Ma n'obodo ọbụla unu banyere, ọ bụrụ na ha anabata unu, unu ga-eri ihe a ga-enye unu. Gwọkwa ndị ọrịa nọ n'ebe ahụ, na-asị ha, Alaeze Chineke abịala unu. Ma n'obodo ọbụla unu banyere, ọ bụrụ na ha anabataghị unu, pụọ n'okporo ámá nke ya sị, uzuzu ahụ nke dara n'obodo unu, anyị ga-ehichapụ ya megide unu. Mana maranụ na Alaeze Chineke abịala n'ebe unu nọ. N'ihi na ana m asị unu na n'ụbọchị ahụ, ọ ga-adịrị Sọdọm mfe karịa obodo ahụ. Ahụhụ ga-adịrị gị Korazin, ahụhụ ga-adịrị gị Betsaida, n'ihi na e mere ọrụ ebube ndị a nye Taya na Saịdọn, nke e mere unu. Ha gara echegharị kemgbe ogologo oge gara aga, na-anọdụ ala na-akwa na ntụ. Ya mere, ọ ga-adịrị Taya na Saịdọn mfe n'ikpe karịa unu. Ma gị onwe gị, Kapanọm, onye buliri elu n'eluigwe, a ga-atụba gị n'ime hel. Onye na-anụ olu gị na-anụ olu m. Onye na-eleda gị anya na-eleda m anya. Onye na-eledakwa m anya na-eledakwa onye zitere m anya. 70 ahụ wee tụgharịa n'ọnụ na-asị, Onyenwe anyị, emeriri ala site n'aha gị. O wee sị ha, ahụrụ m Setan dịka amụma ka ọ na-ada site n'elu. Lee, m na-enye unu ike ịnagide agwọ na akpị na imeri ike niile nke onye iro. Ọ dịghịkwa ihe ga-emerụ unu ahụ. N'ime nke a, ekwela na mmụọ ndị ahụ nọ n'okpuru unu, kama kwere na n'otu oge ahụ, Yeshua pụtara ọzọ n'ime mmụọ wee sị, ana m ekweta gị Nna, onye nwe eluigwe na ụwa, na izobewo ihe ndị a na amamihe ndị a, ma kpughee ha ndị maara ihe na ụmụ ọhụrụ. Ya mere, Nna, n'ihi na ọ masịrị gị, Nna m, enyewo m ihe niile. Ọ dịghịkwa onye maara onye ọkpara ahụ bụ ma ewezụga Nna, na onye Nna ahụ bụ, ka ọkpara ahụ kwuru na onye ọkpara ahụ chọrọ ịnapụta ya. Mgbe ahụ ọ tụgharịrị lee ndị na-eso ụzọ ya wee sị na nzuzo, ngọzi na-adịrị anya ndị na-ahụ ihe unu na-ahụ. N'ihi na ana m asị unu na ọtụtụ ndị amụma na ndị eze chọrọ ịhụ ihe unu na-ahụ, ha ahụbeghịkwa ha. Ịnụkwa ihe unu na-anụ, ha anụbeghịkwa ha. Mgbe ahụ otu onye ọka iwu kwụsịrị ma nwaa ya ọnwụnwa sị, Onyenwe anyị, gịnị mere ka m ga-eme iji keta ndụ ebighị ebi? O wee sị ya, gịnị ka e dere n'iwu? Kedu ka i si agụ? Ọ zara sị, ị ga-ahụ Onyenwe anyị Chineke gị n'anya site n'obi gị dum, site na mkpụrụ obi gị dum, site n'ike gị dum na n'echiche gị niile, sitekwa n'onye agbata obi gị dịka onwe gị. Mgbe ahụ ọ sịrị ya, ị zara nke ọma nke a, mee nke a, ị ga-anwụkwa. Ma ọ chọrọ igosi onwe ya na ọ dị mma, ọ jụrụ Yeshua sị, onye bụ onye agbata obi m? Yeshua zara, Jeriko wee daa n'etiti ha. Otu nwoke si Jerusalem gbadata na-apụnara ya uwe ya, merụọ ya ahụ,
wee pụọ, hapụ ya ọkwara ọnwụ. Ugbu a na Kamento, otu onye nchụaja gbadara n'ụzọ ahụ. Mgbe ọ hụrụ ya, ọ gafere n'akụkụ nke ọzọ. Otu onye Levi bịaru nso ebe ahụ, wee bịakwute ya wee gafee n'akụkụ nke ọzọ. Mgbe ahụ otu onye Sameria ka ọ na-eje ije bịakwutere ya wee hụ ya. O nwere ọmịiko n'ebe ọ nọ, wee bịakwute ya, kechie ọnya ya, nye ya mmanụ na mmanya vaịn, wee tinye ya n'elu anụ ụlọ ya, wee kpọbata ya n'ime otu ọnụ ụlọ mkpọrọ ebe ọ gwọrọ ya. Mgbe ọ lara n'ụtụtụ echi ya, o were mkpụrụ ego abụọ wee nye onye na-elekọta ụlọ ndị ọbịa ahụ, sị, lekọta ya. Ọ bụrụ na o mefuru ihe karịrị, mgbe m lọtara, ọ ga-akwụghachi gị ụgwọ ọrụ. Onye n'ime mmadụ atọ a ka ị chere na ọ dị nso n'onye dara n'etiti ndị ọka mmụta okpukpe? Ọ zara sị, onye ahụ nke mere ya ebere. Yeshua wee sị ya, gaa mee otu ihe ahụ. Ka ha na-aga, ọ banyere n'otu obodo. Otu nwanyị aha ya bụ Mata wee nabata ya n'ụlọ ya. O nwere nwanne nwanyị aha ya bụ Mary, onye nọdụkwara n'ụkwụ Yeshua ma gee ntị n'okwu ya. Ma Mata, onye nwere ọtụtụ ihe, bịakwutere ya wee sị, Onyenwe anyị, ị naghị echegbu onwe gị na nwanne m nwanyị hapụrụ m ka m jee ozi naanị m. Ya mere, rịọ ya ka o nyere m aka. Yeshua zara ya sị, Mata, Mata, ị na-echegbu onwe gị maka ọtụtụ ihe, mana otu ihe dị mkpa. Mary ahọrọla oke dị mma, nke a na-agaghị anapụ ya. Akwụkwọ nke Luk, isi nke 11. O wee ruo na mgbe ọ na-ekpe ekpere n'otu ebe, mgbe ọ kwụsịrị, otu n'ime ndị na-eso ụzọ ya sịrị ya, Onyenwe anyị, kụziere anyị ikpe ekpere dịka Jọn zikwara ndị na-eso ụzọ ya. O wee sị ha, mgbe unu na-ekpe ekpere, sị, Nna anyị onye bi n'eluigwe, ka aha gị bụrụ otuto, alaeze gị bịa, ka uche gị mee n'ụwa dịka ọ dị n'eluigwe. Ka enye anyị nri kwa ụbọchị maka ụbọchị ahụ. Gbaghara anyị mmehie anyị, ka anyị wee gbaghara onye ọbụla nke mehiere. Ka anyị ghara ịbanye n'ọnwụnwa, kama zọpụta anyị n'ihi njehie. Ọ sịkwara ha, onye n'ime unu nwere enyi, wee gakwuru ya n'etiti abalị sị, enyi m, gbazinye m mkpụrụ ego 3, n'ihi na otu enyi m esiwo n'ebe m nọ pụọ, enweghịkwa m ga-etinye n'ihu ya. Onye nọ n'ime kwesịrị ịza sị, enyela m nsogbu, akpọchila m ụzọ ugbu a. Ụmụ m nọkwa n'ihe ndina m, agaghị m ebili nye unu ya. Asị m unu, ọ bụrụgodu na ọ gaghị ebili nye ya n'ihi na ọ bụ enyi ya, ma na-enweghị mgbagha n'ihi ịdị umeala n'obi ya, ọ ga-ebili nye ya ihe niile ọ chọrọ. Asị m unu, rịọnụ, a ga-enye unu ya. Leenụ anya, unu ga-achọta. Kwụọ aka, a ga-emeghekwara unu ya. N'ihi na onye ọbụla nke na-arịọ na-anata, onye ọbụla nke na-achọ na-achọta, onye na-akụ aka, a ga-emeghekwara ya. Ọ bụrụ na nwa nwoke arịọ otu n'ime unu, onye bụ nna, maka achịcha, ọ ga-enye ya nkume? Ma ọ bụrụ na ọ rịọ azụ, ọ ga-enye ya agwọ n'ọnọdụ azụ? Ma ọ bụrụ na ọ rịọ azụ, ị ga-enye ya akpị? Ya mere, ọ bụrụ na unu bụ ndị ezi omume nwere ike inye ụmụ, lee ka Nna unu nke eluigwe ga-esi nye ndị chọrọ ya mmụọ nsọ karị. Mgbe ahụ, ọ chụpụrụ mmụọ ọjọọ nke dị n'ime. Mgbe mmụọ ọjọọ ahụ pụrụ, eze ahụ kwuru okwu, o wee ju ya anya.
ma ndị nwere echiche dị iche iche. Ọ chụpụrụ ọrịa site n'aka Belzebul, bụ isi ọrịa. Ndị ọzọ nwara ya ọnwụnwa, na-achọ ihe ịrịba ama n'aka Chineke. Ma ebe ọ maara echiche ha, ọ sịrị ha: alaeze ọbụla nke na-emegide onwe ya ga-atọgbọrọ n'efu. Ụlọ nke na-emegidekwa ụlọ ga-ada. Ya mere, ọ bụrụ na Setan na-emegide onwe ya, kedu ka alaeze ya ga-esi guzo? N'ihi na unu na-asị na m na-achụpụ ọdịda site na Belzebul. Ọ bụrụ na m na-achụpụ mmehie site na Belzebul, onye ka ụmụ unu ga-achụpụ ha? Ya mere, ha ga-abụ ndị ikpe mmadụ. Ma ọ bụrụ na m site na mkpịsị aka Chineke achụpụla ọgba aghara, mgbe ahụ alaeze Chineke abịala n'ebe unu nọ. Mgbe nwoke siri ike ma ji ngwa agha na-eche obi ya nche, ihe ndị o nwere ga-adị n'udo. Ma mgbe onye ka ya ike dara n'elu ya ma merie ya, ọ napụrụ ihe agha niile, ọ tụkwasịrị obi ma zuru ihe o wetara. Onye ọbụla na-anọghị m na-emegide m, onye ọbụla na-esoghịkwa m na-agbasa. Mgbe mmụọ nke adịghị ọcha pụrụ n'ime mmadụ, ọ na-eje ije n'ebe dị iche iche na-achọ izu ike. Ma mgbe ọ hụghị onye ọbụla, ọ na-asị, m ga-alaghachi ruo n'ụlọ ebe m si pụọ. Mgbe ọ bịarutere, ọ hụrụ na akpọrọ ya ma dozie ya. Mgbe ahụ ọ gara ma kpọrọ mmụọ abụọ ọzọ ka ya onwe ya njọ. Ha batara ma biri n'ebe ahụ. Otu a ka ọnọdụ ikpeazụ nke nwoke ahụ dị njọ karịa nke mbụ. Mgbe ọ na-ekwu ihe ndị a, otu nwanyị n'etiti igwe mmadụ ahụ weliri isi ya elu wee sị ya: ngọzi na-adịrị nwanyị ahụ mụrụ gị na ihe ọjọọ ị nụrụ. Ma ọ sịrị, ee, n'ezie, ngọzi na-adịrị ndị na-anụ okwu Chineke ma na-edebe ya. Mgbe ndị mmadụ zukọtara, ọ malitere isi: ọgbọ ọjọọ a bụ ọgbọ a. Ha na-ahụ ihe ịrịba ama, ha agaghịkwa enye ha ihe ịrịba ama ọbụla ma ewezụga ihe ịrịba ama nke Jona onye amụma. N'ihi na dịka Jona bụ ihe ịrịba ama nye ndị Ninive, otu ahụ ka Nwa nke Mmadụ ga-abụ ihe ịrịba ama nye ọgbọ a. Eze nwanyị nke ndịda ga-eguzo n'ihu ndị ikom nke ọgbọ a na ikpe ọ ga-ama ha ikpe, n'ihi na o si n'akụkụ ụwa dị anya bịa ịnụ amamihe Solomọn. Lee, onye ka Solomọn ukwu abịawo. Ndị Ninive ga-eguzo n'ikpe megide ọgbọ a. Ha ga-amakwa ya ikpe n'ihi na ha chegharịrị n'oziọma nke Jona. Lee, onye ọzọ ka Jona ukwu nọ ebe a. Ọ dịghị onye ọbụla mgbe ọ gbanyechara kandụl ga-etinye ya n'ebe echekwara ma ọ bụ n'okpuru shei, kama n'elu kandụl, ka ndị na-anabata wee hụ ihe ahụ. Ihe nke ahụ bụ anya. Ya mere, mgbe anya gị dị ọcha, ahụ gị dum ga-adị ọcha. Ma ọ bụrụ na ahụ gị gbara ọchịchịrị, ya mere, hụ na ọ dị ọcha. Mana ọ bụrụ na anya gị gbaa ọchịchịrị, ihe gị dị n'ime gị agaghị agba ọchịchịrị. Ya mere, ọ bụrụ na ahụ gị dum edo ọcha na-enweghị akụkụ ọbụla gbara ọchịchịrị, mgbe ahụ ihe niile ga-adị ọcha dịka mgbe kandụl na-enye gị ìhè na ebube. Mgbe ọ na-ekwu okwu, otu onye Farisii rịọrọ ya ka o soro ya rie nri. Ọ banyere wee nọdụ ala na tebụl. Mgbe onye Farisii ahụ hụrụ ya, o juru ya anya na ọ sabeghị ya tupu ya rie nri. Onyenwe anyị wee sị ya, n'ezie, unu ndị Farisii na-eme ka
mpụta iko na efere dị ọcha, mana ime ya jupụtara n'oke mkpọtụ na ihe ọjọọ. Unu ndị nzuzu, ọ bụghị eziokwu na onye mere ihe ndị dị n'ezi emewokwa ihe dị n'ime? Ya mere, nyenụ onwe unu udo n'ihe unu nwere. Lee, ihe niile ga-edo unu anya, ma ahụhụ ga-adịrị unu ndị Farisii, n'ihi na unu na-eleghara ikpe na otuto Chineke anya. Ihe ndị a ka unu kwesịrị ime. Unu ahapụkwala nke ọzọ ka ọ ghara ịdị ire. Ahụhụ ga-adịrị unu ndị Farisii, n'ihi na unu na-echekwa ebe dị elu n'ụlọ nzukọ na-ekele n'ahịa. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu dị ka ndị nwụrụ anwụ na-apụtaghị ìhè. Ndị ikom na-ejegharị n'ezi, ha anaghịkwa ama. Mgbe ahụ, otu n'ime ndị ọka iwu zara sị ya, "Onye nkuzi, ị na-ajụ onwe gị ajụjụ ọbụla?" O wee sị, "Ka ọ dịrị gị onwe gị kwa, unu ndị ọka iwu, n'ihi na unu na-ebu ibu arọ iji bụrụ ndị mmadụ. Unu adịghịkwa emetụ ibu arọ aka na mkpịsị aka. Ahụhụ ga-adịrị unu n'ihi na unu na-ewu ili ndị amụma nna unu ha gbukwara ha. N'ezie, unu na-agba akaebe ma na-ekwe ka ihe ndị nna unu mere mee, n'ihi na ha gburu ha. Unu na-ewukwa ili ha. N'ihi ya, amamihe Chineke kwuru sị, m ga-ezitere ha ndị amụma na ndị ozi. Ha ga-egbukwa ha ma kpagbuo ha, ka e wee chọọ ọbara nke ndị amụma niile nke a wụfuru kemgbe e guzobere ụwa, n'aka ọgbọ a, site n'ọbara Ebel ruo n'ọbara Zekaraya, onye e gburu n'etiti ebe ịchụ àjà na ụlọ nsọ. N'ezie, asị m unu, a ga-achọ ya n'aka ọgbọ a. Ahụhụ ga-adịrị unu ndị ọka iwu, n'ihi na unu ewepụla mkpịsị ugodi nke ihe ọmụma. Unu abanyebeghị n'ime onwe unu. Ndị batara abatakwa unu machibidoro iwu. Mgbe ọ na-agwa ha ihe ndị a, ndị odeakwụkwọ na ndị Farisii malitere ịkpasu iwe ma kpasuo ya iwe ka o wee kwuo ọtụtụ ihe. Ha chere ya ma gbalịa ijide ihe n'ọnụ ya ka ha wee boo ya ebubo. Akwụkwọ nke Luk, isi nke 12. N'oge ahụ, ọtụtụ mmadụ na-enweghị ọnụọgụgụ zukọrọ. Mụ onwe m na ndị mmadụ zukọrọ ka ha wee zọtọ ibe anyị. O wee malite ịgba ndị Farisii iwu, nke bụ ihe abụọ onye ndị na-eso ụzọ ya si, lezienụ anya maka ihe nzuzo ya nke na-abụghị, n'ihi na ọ dịghị ihe ezoro ezo ekpughere, ma ọ bụ ihe ezoro ezo nke a na-amaghị. Ya mere, ihe unu kwuru n'ọchịchịrị ga-anụ n'ìhè, ihe unu kwuru n'ọchịchịrị n'ebe nzuzo ga-ekwusakwa n'ụlọ. Ma asị m unu, ndị enyi m, unu atụla egwu ndị na-egbu ozu ahụ, ma enweghịkwa ike ime ya ọzọ. Ma ana m agwa unu onye unu ga-atụ egwu. Tụọnụ egwu onye mgbe ọ gbusịrị nwere ike ịtụba ya n'ime hel. Ana m asị unu, tụọnụ egwu ya. Unu anaghị azụta nnụnụ 5 maka mkpụrụ ego 2, unu anaghịkwa enweta otu n'ime ha n'ihu Chineke. A họpụtara isi unu niile. Ya mere, atụla egwu, unu dị oke ọnụ ahịa karịa ọtụtụ nnụnụ. Ọzọkwa, ana m asị unu, onye ọbụla nke kwupụtara m n'ihu mmadụ, Nwa nke Mmadụ ga-ekwupụtakwa ya n'ihu ndị mmụọ ozi Chineke. Ma onye ọbụla nke gọnarịrị m n'ihu mmadụ, a ga-agọnarị ya n'ihu ndị mmụọ ozi Chineke. Onye ọbụla nke kwuluru Nwa nke Mmadụ, a ga-agbaghara ya, ma onye ọbụla nke kwuluru Mmụọ Nsọ,
agaghị agbaghara ya. Ma mgbe ha dugara gị n'ime ụlọ nzukọ, n'ihu ndị isi na ndị isi, echegbula onwe gị otu ma ọ bụ ihe ị ga-aza ma ọ bụ ihe ị ga-ekwu, n'ihi na mmụọ nsọ ga-akụziri gị n'oge awa ahụ ihe niile ị ga-ekwu. Otu n'ime ndị ahụ wee sị ya, onye ozizi, gwa nwanne m nwoke ka o nye m ihe nketa ya. Ọ zara ya sị, nwoke, onye mere m ọ bụ onye ikpe ma ewezuga gị? Ya mere ọ sịrị ha, lezienụ anya, kpachara anya maka mgbanwe na mgbanwe, n'ihi na ọ bụ eze na mmadụ nwere ụba, ọ bụghị na akụnụba ya. Ọ kọwara ha ilu na-asị, ala nke onye ọgaranya mụpụtara ọtụtụ mkpụrụ. Ya mere o chere n'obi ya sị, gịnị ka m ga-eme, n'ihi na enweghị m ala ebe m ga-etinye mkpụrụ m? O wee sị, m ga-eme nke a, m ga-akwatu ụlọ nkwakọba ihe m ma wuo ndị nka ibu. M ga-achịkọtakwa mkpụrụ m na ihe onwunwe m niile n'ebe ahụ. M ga-asịkwa mkpụrụ obi m, ị nwere ọtụtụ ihe a chịkọtara ruo ọtụtụ afọ, ma onwe gị ka obi gị dị mma, rie ihe, ṅụọ ihe ọṅụṅụ, werekwa ihe ndị a na-emefu. Ma Chineke sịrị ya, m na-eche, n'abalị a ha ga-anapụ gị mkpụrụ obi gị. Onye ga-eme gị ihe iji anya isi? Otu ahụ ka onye na-akpakọba akụ nye onwe ya ma ọ bụghị ọgaranya n'ime Chineke. O wee sị ndị na-eso ụzọ ya, ya mere ana m asị unu, echegbula onwe unu maka ndụ unu, ihe unu ga-eri, ma ọ bụ maka ahụ unu, ihe unu ga-eyi. Ndụ karịrị nri, ahụ karịrị uwe. Cheenụ echiche banyere ugo ọla mma ndị na-anaghị akụ mkpụrụ ma ọ bụ na-ewe ihe ubi, ndị na-enweghị ụlọ nkwakọba ma ihe ọbụla ma ọ bụ ụlọ nkwakọba ihe, ma Chineke na-azụ ha. Kedu ka unu si dị mma karịa udele? Onye n'ime unu n'uche pụrụ ime ka ogologo ya dịkwuo elu ruo 1 kubit? Ya mere, ọ bụrụ na unu enweghị ike ime ihe kacha nta, gịnị mere unu ji echegbu onwe unu maka ihe ndị ọzọ? Cheenụ echiche banyere okooko lili otu ha si eto. Ha anaghị adọgbu onwe ha n'ọrụ ma na-atụgharị. Ma ana m asị unu na Solomọn n'onwe ya, n'ọchịchị ya niile, eyighị uwe dị ka otu n'ime ndị a. Ya mere, ọ bụrụ na Chineke eyikwasị ahịhịa dị n'ọhịa uwe taa, atụba ya n'ọzara, lee ka ọ ga-esi yikwasị unu uwe karịa, unu ndị okwukwe nta. Ya mere, unu ajụla ihe unu ga-eri ma ọ bụ ihe unu ga-aṅụ. Unu anọgidekwala na-echegbu onwe unu, n'ihi na ihe ndị a niile ka ndị mmadụ na-eme, ebe Nna unu maara na ihe ndị a dị unu mkpa. Kama chọọ alaeze Chineke, a ga-atụbakwa unu ihe ndị a niile. Unu atụla egwu, obere iberibe, n'ihi na ọ dị Nna unu ụtọ inye unu alaeze. Ree ihe unu nwere ma nye ego ahụ. Meenụ onwe unu akpa ego nke na-adịghị aka nka, akụ nke na-apụghị ịda ada n'eluigwe, ebe a na-emebighị ma ọ bụ nne unu. Ebe akụ unu dị, ebe ahụ ka obi unu ga-adịkwa. Ka ihe mkpuchi n'ụkwụ unu gbanye ọkụ unu. Dịrịnụ ka ndị na-echere onwe ha
onye nwe ha mgbe ha si na agbamakwụkwọ lọta. Ka mgbe ọ bịarutere ma tụọ aka ma kwụọ aka, ha wee meghee ya ozugbo. Ngọzi na-adịrị ndị ohu ahụ mgbe Onyenwe anyị ga-abịa ga-ahụ ka ha na-eteta n'ezie. Asị m unu na ọ ga-eke onwe ya ihe nnukwu, meekwa ka ha nọdụ ala n'oche, pụọ jee ozi ha. Ọ bụrụkwa na ọ bịa n'oge nche nke abụọ ma ọ bụ nke atọ wee hụ ha otu ahụ, ngọzi na-adịrị ndị ohu ahụ. Ugbu a ghọtanụ na asị na onye nwe ụlọ maara oge onye iro ga-abịa. Ọ gara eche nche ma ghara ikwe ka egwuo ụlọ ya. Ya mere, unu onwe unu dịkwa njikere, n'ihi na Nwa nke Mmadụ ga-abịa n'oge unu na-echeghị echiche. Pita wee sị ya, onye ozizi, ị na-atụrụ ilu a naanị gị ma ọ bụ onye ọbụla? Onyenwe anyị wee sị, onye bụ onye nlekọta kwesịrị ntụkwasị obi na onye maara ihe nke onye nwe ụlọ ga-eme ka ọ chịa ụlọ ya, ka o nye ha oke nri n'oge kwesịrị ekwesị. Ngọzi na-adịrị ohu ahụ nke onye nwe ya ga-ahụ mgbe ọ bịarutere. N'ezie asị m unu na ọ ga-eme ya onwe ya ihe niile o nwere. Ma ọ bụrụ na ohu ahụ asị n'obi ya, onye nwe m na-egbu oge ịbịa. Ọ na-eti ndị ohu ihe, na-eri ihe, na-aṅụ ihe ọṅụṅụ, na-aṅụbigakwa mmanya oke. Onye nwe ohu ahụ ga-abịa n'ụbọchị ọ na-echeghị echiche, n'ime awa ọ na-amaghịkwa. Ọ ga-ebipụkwa ya ma nye ya oke ya na ohu ahụ nke na-ekweghị ekwe. Ohu ahụ mara uche onye nwe ya, o mebighịkwa ihe ọbụla. Ọ kwadoro onwe ya, o wee na-agbaso uche ya. Ọ ga-eti ya ọtụtụ ihe. Ma onye na-amaghị ya, ma o mere ihe kwesịrị ntaramahụhụ, a ga-eti ya ihe ole na ole. N'ihi na onye e nyere ọtụtụ ihe, a ga-achọ ọtụtụ ihe n'aka ya. Onye mmadụ ga-enyekwa ọtụtụ ihe karịa. Abịara m ịkụnye ọkụ n'ụwa. Gịnịkwa ka m chọrọ ma ọ bụghị ka a gbaa ya ọkụ? Ma a ga-eme m baptizim, kedu ka a ga-esi debe m ruo mgbe ọ ga-agwụ? Unu chere na abịara m inye udo n'ụwa? Asị m unu, mba, kama kparịta ụka. N'ihi na site ugbu a gaa n'ihu, esemokwu ga-adị n'ụlọ n'etiti mmadụ atọ megide mmadụ abụọ megide mmadụ atọ. Nna ga-emegide nwa nwoke, nwa nwoke megide nna ya, nne megide nwa nwaanyị, nwa nwaanyị megide nne ya, nne di megide nwunye ya, na nwa nwaanyị megide nne di ya. Mgbe ahụ ọ gwara ndị mmadụ sị, mgbe unu hụrụ igwe ojii ka ọ na-ebili site n'ọdịda anyanwụ, si n'ozugbo oke ifufe na-abịa. Otu a ka ọ na-eme. Mgbe unu hụrụ ifufe ndịda ka ọ na-efe, unu na-asị na ọ ga-abụ oke ifufe. Otu a ka ọ dịkwa ndị ihu abụọ. Unu maara otu esi amata ihu ụwa na eluigwe. Mana gịnị mere unu anaghị eme otu a n'oge a? Gịnị mere unu anaghị ekpe onwe unu ikpe ihe ziri ezi? Ka unu na onye iro unu na-aga n'ihu onye ọchịchị, mgbe unu nọ n'okporo ámá, kpacharanụ anya ka unu wee gbapụ n'ebe ọ nọ. Ma ọ bụghị ya, ọ ga-adọkpụrụ unu gaa n'aka onye ikpe. Onye ikpe ga-enyefekwa unu n'aka onye na-akwa emo. Onye na-akwa emo ga-atụbakwa unu n'ụlọ mkpọrọ.
ana m asị gị na ị gaghị apụ ebe ahụ ruo mgbe ị kwụchara ego ọrụ ebere zuru oke. Akwụkwọ nke Luk isi nke 13. N'oge ahụ e nwere ụfọdụ ndị ikom nọ ebe ahụ, ndị gwara ya gbasara ndị Galili bụ ndị Pailet gwakọtara ọbara ha na àjà ha. Yeshua zara sị ha, unu chere na ndị Galili a bụ ndị mmehie karịa ndị Galili ndị ọzọ niile, n'ihi na ha tara ahụhụ ihe ndị a? Ajụla unu, mba, mana ọ bụrụ na unu emeghị otu ihe ahụ, unu niile ga-ala n'iyi. Ma ọ bụ unu chere na ndị narị afọ gara aga bụ ndị ụlọ elu Shilo dara ma gbuo ha, bụ ndị mmehie, ma ejiri ha tụnyere ndị bi na Jerusalem niile? Ana m asị unu, mba, mana ọ bụrụ na unu agbanweghị ndụ unu, unu niile ga-ala n'iyi n'otu ụzọ ahụ. O wee tụọ ilu sị, otu nwoke nwere osisi fig a kụrụ n'ubi vaịn ya. Ọ bịara na-achọ mkpụrụ ya, mana ọ hụghị ya. O wee sị onye nwe ubi vaịn ya, lee, ana m na-abịa kemgbe afọ 3 na-achọ mkpụrụ nke osisi fig a, mana ahụghị m ya. Gbutuo ya. Gịnị mere o ji mee ka ala ghara ịmị mkpụrụ? Ọ zara sị ya, Onyenwe anyị, hapụ ya ka ọ dịgide ọzọ n'afọ a, ruo mgbe m ga-egwu ala gburugburu ya ma bee ya. Ọ bụrụkwa na ọ mịa mkpụrụ, ọ dị mma. Ọ bụrụ na ọ bụghị, mgbe ahụ ị ga-egbutu ya. N'ụbọchị izu ike, ọ kụziri ihe n'otu n'ime ụlọ nzukọ. Lee, e nwere otu nwaanyị nwere mmụọ nke adịghị ike ruo afọ 80. Ọ kpọrọ isi ala ma ghara ibili n'ụzọ ọbụla. Mgbe Yeshua hụrụ ya, ọ kpọrọ ya ka ọ bịakwute ya wee sị ya, nwaanyị, atọhapụla gị n'ọrịa gị. O bikwasịrị ya aka. Ozugbo ahụ, ọ gbakekwara ma nye Chineke otuto. Onyeisi ụlọ nzukọ ahụ were iwe maka na Yeshua na-agwọ ọrịa n'ụbọchị izu ike. O wee sị ndị mmadụ, e nwere ụbọchị 6 mmadụ ga-arụ ọrụ. N'ụbọchị ndị a, bịa ka a gwọọ ya, ọ bụghị n'ụbọchị izu ike. Mgbe ahụ, Onyenwe anyị zara sị ya, ụbọchị izu ike ndị ihu abụọ, ọ dịghị onye n'ime unu ga-atọpụ ya gaa mmiri, ma nke a bụ ehi ya ma ọ bụ ịnyịnya ya site n'anụ ụlọ na ada Abraham, onye ekwensu kegidere ruo ọtụtụ afọ. O kwesịrị ka ọ ghara ịpụ n'ụbọchị izu ike? Mgbe o kwuru ka a tọpụ ndị a n'agbụ n'ụbọchị ahụ, mana ndị mmadụ niile ṅụrịrị ọṅụ n'ihi na ihere mere ndị enyemaka ya niile. Ihe magburu onwe ya na mma nke o mere. Mgbe ahụ, ọ sịrị, gịnị ka alaeze Chineke yiri, ma ọ bụ gịnị ka eji tụnyere ya? Ọ dị ka mkpụrụ mọstad nke mmadụ were kụọ n'ubi ya, o wee too ma ghọọ nnukwu osisi. Nnụnụ nke eluigwe wee mee akwụ n'alaka ya. Ọ sịkwara ọzọ, gịnị ka a pụrụ iji tụnyere alaeze Chineke? Ọ dị ka ahịhịa nke otu nwaanyị were zoo n'ime ngwugwu ntụ ọka 3, ruo mgbe emechara ka ọ dị nro. Ọ gafekwara obodo na obodo nta niile, na-ezi ihe ma na-aga Jerusalem. Mgbe ahụ, otu onye jụrụ ya sị, Onyenwe anyị, ole ka a ga-azọpụta? Ọ zara ha sị, gbalịa ịbanye site n'ọnụ ụzọ dị warawara, n'ihi na ọtụtụ, ana m asị unu, ga-agbalị ịbanye ma ha agaghị aga nke ọma. Mgbe onye nwe ụlọ biliri wee mechie ụzọ, unu ga-amalite iguzo n'ezi ma kwaa aka n'ọnụ ụzọ na-asị, Onyenwe anyị, Onyenwe anyị,
meghee anyị. Ọ ga-aza, amaghị m ebe ị nọ. Mgbe ahụ, unu ga-amalite isi, anyị eriela ihe ma ṅụọ ihe ọṅụṅụ n'okporo ámá anyị. Ma ọ ga-asị, ana m ekwu ọnụnọ gị. Unu akụzikwara, pụọnụ, unu niile na-arụ ọrụ n'ebe unu nọ. Amaghị m ebe unu nọ. Ite eze mgbe ị hụrụ ịdị mma. Ebe ahụ ka a ga-akwa akwa. A ga-achụpụkwa Ebraham, Aịzik, Jekọb na ndị nke gị niile ndị amụma n'alaeze Chineke. Ọtụtụ ndị si n'ọwụwa anyanwụ na site n'osisi. Mgbe ahụ, ọdịda anyanwụ na site n'ugwu na site na ndịda. Ha ga-anọdụ ala na tebụl n'ime eze. Ndị ikpeazụ ga-abụ ndị mbụ. E nwekwara alaeze Chineke. Lee, e nwere ndị mbụ ga-abụ ndị ikpeazụ. N'otu ụbọchị ahụ, ụfọdụ ndị Farisii bịara wee sị ya, pụọ, pụọ, n'ihi na Herọd ga-egbu gị. O wee sị ha, gaa gwa nkịta ọhịa ahụ sị, lee, m na-atụfu otu ụzọ n'ụzọ iri. M ga-agwọkwa ọzọ n'ehihie na n'abalị. N'ụbọchị nke atọ, a ga-eme ka m zuo oke. Agaghị m ije ruo taa, ruo echi na echi. N'ihi na ọ gaghị ekwe omume ka onye amụma laa n'iyi site na Jerusalem. Jerusalem, Jerusalem, onye na-egbu ndị amụma ma na-atụ ndị ezitere gị nkume. Ugboro ole ka m chọrọ ịchịkọta ụmụ gị ọnụ, dịka ọkụkọ si chịkọta ụmụ ya n'okpuru nku ya? Unu ga-anwụkwa. Lee, ụlọ gị tọgbọrọ n'efu. N'ezie, asị m unu, unu agaghị ahụ m ruo mgbe oge ruru mgbe unu ga-asị, onye a gọziri agọzi ka onye nke na-abịa n'aha Onyenwe anyị. Akwụkwọ nke Luk, isi nke 14. O wee ruo na ka ọ na-aga iri achịcha n'ụbọchị izu ike, ndị Farisii lere ya anya. Ma lee, otu nwoke nke nwere mmiri mmiri guzoro n'ihu ya. Mgbe ahụ, ndị Farisii Yeshua na-asị, o ziri ezi iri nri n'oge gara aga? Ọ zara, gwa ndị ọkaiwu okwu. O wee jide ya, gwọọ ya n'ụbọchị izu ike. Ha gbachiri nkịtị mgbe ahụ, wee hapụ ya ka ọ laa. Mgbe ahụ ọ zara ha sị, onye n'ime unu nwere osisi maọbụ ehi nke dara n'olulu ma ọ naghị ewepụ ya ozugbo n'ụbọchị izu ike? Ha enweghịkwa ike ịza ya ọzọ gbasara ihe ndị a. Ọ tụkwara ilu nye ndị ọbịa. Mgbe ọ na-ahọpụta ụlọ ndị isi, wee sị ha, mgbe mmadụ kpọrọ unu oku ka unu bịa n'ebe unu nọ, ka onye ka gị mma ghara ịkpọ onye ọzọ ka ọ kpọọ ya. Onye kpọrọ ya na-aga ịbịa sị, nye nwoke a ụlọ, ihere ga-eme gị. Ị ga-amalitekwa ịtụ ihere iburu ụlọ dị ala. Ma mgbe a gwara gị, gaa nọdụ ala n'ime ụlọ dị ala, ka onye nyere gị iwu wee bịa sị gị, enyi m, nọdụ ala ebe a. Mgbe ahụ, ị ga-enwe ofufe n'ihu ndị gị na ha nọdụrụ ala, n'ihi na onye na-ebuli onwe ya elu, a ga-ebuda ya ala. Onye na-eweda onwe ya ala ga-ebulikwa ya elu. O wee sị onye nyere ya iwu, mgbe ị na-edozi nri abalị maọbụ nri, akpọla gị ndị enyi gị, maọbụ ụmụnne gị, maọbụ ndị ikwu gị, maọbụ ndị agbata obi gị bara ọgaranya, ka a ghara inye gị oge ọzọ, e wee nye gị ụgwọ ọrụ. Ma mgbe ị na-eme oriri, kpọọ ndị ogbenye, ndị nwere nkwarụ, ndị ngwọrọ na ndị ìsì. Ị ga-abụkwa ngọzi n'ihi na ha agaghị akwụghachi gị ụgwọ ọrụ.
n'ihi na a ga-akwụghachi gị ụgwọ ọrụ n'oge mbilite n'ọnwụ nke ndị ezi omume. Mgbe otu n'ime ndị nọdụrụ ala na tebụl nụrụ ihe ndị a, ọ sịrị ya, "Ngọzi na-adịrị onye na-eri nri n'alaeze Chineke." Mgbe ahụ ọ sịrị ya, otu nwoke mere nri abalị dị ukwuu ma kpọọ ọtụtụ mmadụ. Ma n'oge nri anyasị, o zigara ohu ya ka ọ gwa ndị a kpọrọ oku sị, "Bịa, n'ihi na ihe niile dị njikere." Ma ha niile malitere ịgba ngọpụ. Onye mbụ gwara ya sị, "Azụtara m ụgbọala, m ga-aga hụ ya, biko ka m gbachitere onwe m." Onye ọzọ kwuru sị, "Azụtara m ehi 5, m ga-agakwa nwalee ha, biko gbahapụ m." Onye ọzọ kwuru sị, "Alụla m nwunye, ya bụ enweghị m ike ịbịa." Mgbe ahụ onye nwe ohu ahụ ga-agbanwe. Mgbe ahụ ezigbo onye nwe ụlọ were iwe wee sị ohu ya, "Pụọ ozugbo, gaa n'okporo ámá nke obodo wee kpọbata ugbu a dịka onye ìsì." Onye ohu ahụ sịrị, "Onye nwe anyị, emeela ya dịka i nyere n'iwu, mana nri ka dị." Onye nwe ya wee sị ohu ahụ, "Pụọ site n'okporo ámá na ogige ma manye ha ịbanye, ka ụlọ m wee jupụta, n'ihi na a ga-agwa gị na ọ dịghị onye n'ime ndị a kpọrọ oku ga-atọ ụtọ nri anyasị m." Ọtụtụ mmadụ bịakwutere ya. Ọ tụgharịrị wee sị ha, "Ọ bụrụ na onye ọbụla abịakwute m, ọ kpọghịkwa nna ya, nne ya, nwunye ya, ụmụ ya, ụmụnne ya ndị nwoke na ụmụnne ya ndị nwanyị, ọ bụ na ndụ ya sị, ọ pụghị ịbụ onye na-eso ụzọ m. Onye ọbụla nke na-ebughị obe ya ma soro m, apụghị ịbụ onye na-eso ụzọ m. N'ihi na onye n'ime unu onye chọrọ iwu ụlọ elu na-agaghị ebu ụzọ nọdụ ala gụọ ọnụ ahịa ya, ka o wee mara ma o nwere ihe zuru ezu iji mezuo ya, ka ọ ghara ịbụ na mgbe ọ tọsịrị ntọala ahụ ma o nweghị ike imecha ya, ndị niile hụrụ ya ga-amalite ịkwa ya emo, na-asị, 'Nwoke a malitere iwu ụlọ ma o nweghị ike imecha ya.' Ma ọ bụ, olee eze nke ga-alụ agha megide eze ọzọ nke na-agaghị ebu ụzọ nọdụ ala ma tụlee ma ọ ga-enwe ike, ya na 10,000, izute onye na-abịa imegide ya na 20,000? Ma ọ bụ, mgbe ọ ka nọ n'ebe dị anya, ọ na-eziga ndị nnọchiteanya ma chọọ udo. N'otu aka ahụ, onye ọbụla n'ime unu nke na-ahapụghị ihe niile o nwere enweghị ike ịbụ onye na-eso ụzọ m. Nnu dị mma, ma ọ bụrụ na nnu efuola ụtọ ya, gịnị ka a ga-eji tinye ya nnu? Ọ dịghị mma maka ala ma ọ bụ maka ebe mkpofu ahịhịa, kama mmadụ ga-atụfu ya. Onye nwere ntị ịnụ ihe, ya nụ. Akwụkwọ nke Luk, isi nke 15. Mgbe ahụ ndị ọna ụtụ na ndị mmehie niile kpọkọtara ọnụ bịakwute ya ka ha nụrụ ya. Ya mere ndị Farisii na ndị ode akwụkwọ tamuru ntamu na-asị, "Ọ na-anabata ndị mmehie ma soro ha rie nri." O wee gwa ha okwu gbasara ilu a sị, "Onye n'ime unu onye nwere 100 atụrụ, ọ bụrụ na otu efuo, agaghị ahapụ 99 n'ọzara ma gaa chụso nke furu efu ruo mgbe ọ chọtara ya? Mgbe ọ chọtara ya, ọ na-etinye ya n'ubu ya n'ọṅụ. Mgbe ọ lọtara n'ụlọ, ọ kpọrọ ndị enyi ya na ndị agbata obi ya ọnụ sị ha, 'Naranụ m, n'ihi na achọtawo m atụrụ m furu efu.' Ana m asị unu na otu ọṅụ ahụ ga-adị n'eluigwe n'ihi otu onye mmehie
nke na-achịkọta karịa ndị ezi omume 99 ndị na-achọghị ya. Ma olee nwanyị nke nwere gauzer 10 ọ bụrụ na otu efuo na-agaghị agba kandụl, na-aza ụlọ ya ma na-achọsi ike ịchọta ya? Mgbe ọ chọtara ya, ọ na-akpọ ndị enyi ya na ndị agbata obi ya sị, "Soro m n'ihi na achọtawo m ego m nke furu efu." N'otu ụzọ ahụ ka m na-agwa unu na ọṅụ dị n'ihu ndị mmụọ ozi Chineke, onye mmehie karịrị akarị nke a chọtara ọnụ. O wee sị ha ọzọ, otu nwoke nwere ụmụ nwoke abụọ. Onye mbụ n'ime ha abụọ wee sị nna ha, "Nna, nye m oke kwesịrị." O wee nye ha oke ya nke ihe onwunwe. Ya mere, mgbe nwa nke nta kpọkọtachara mmadụ niile, ọ gara njem ya gaa n'ógbè dị anya. Ebe ahụ ka o mefuru ihe onwunwe ya n'ụzọ na-enweghị njide. Mgbe o mefusịrị ihe niile, nnukwu ụnwụ dara n'ala ahụ dum. Ọ malitere ịnọ na mkpa. O wee gaa rịọ otu onye obodo ahụ maka enyemaka. O wee ziga ya n'ụgbọ ya ka ọ zụọ ezi. Ọ gara chọọ ka afọ ju afọ ya na mkpofu nke ezi ndị ahụ riri, ma ọ dịghị onye ga-enye ha. Mgbe ahụ ọ laghachiri n'onwe ya wee sị, "Olee ndị ohu nna m nwere nri zuru oke, agụụ na-agụkwa m. M ga-ebili gakwuru nna m wee sị ya, Nna, emehiela m ya na gị, ma erubeghị m ka a kpọọ m nwa gị. Mee ndị ohu. Mgbe ahụ, mee m ka m bụrụ otu n'ime ndị ọrụ gị." Mgbe ahụ o biliri wee bịakwute nna ya. Mgbe ọ ka nọ n'ebe dị anya, nna ya hụrụ ya, o wee nwee ọmịiko n'ebe ọ nọ, wee gbaa ọsọ dakwasị n'olu ya wee susuo ya ọnụ. Nwa nwoke ahụ wee sị ya, "Nna, emehiewo m megide ya na megide gị. Erukwaghị m ka a kpọọ m nwa gị." Nna ya wee sị ndị ohu ya, "Weta uwe mwụda kacha mma yikwasị ya, tinye mgbaaka n'aka ya, tinyekwa akpụkpọ ụkwụ n'ụkwụ ya. Weta nwa ehi ahụ mara abụba, gbuo ya ma mee ka o rie. Nwekwa obi ụtọ, n'ihi nke a nwa m nwoke anwụọla, ọ lọtawokwa, o furu efu, mana a chọtara ya." Ha wee malite ịṅụrị ọṅụ. Ugbu a nwanne m nwoke nke okenye nọ n'ọhịa. Mgbe ọ bịarutere nso n'ụlọ ahụ, ọ nụrụ olu ihe mgbu. Ọ kpọrọ otu n'ime ndị ohu ya wee jụọ ya ihe ndị ahụ pụtara. Ọ sịrị ya, "Nwanne gị nwoke abịala. Nna gị egbuola nwa ya nwoke n'ihi na ọ nabatara ya n'udo." Mgbe ahụ iwe were ya, ọ jụghịkwa ịbanye. Ya mere nna ya pụrụ ma rịọ ya arịrịọ. Ma ọ zara nna ya sị, "Lee, afọ ndị a niile ka m jere gị ozi, ọ dịghịkwa mgbe m nyere gị nwa ewu ka m wee soro ndị enyi m rie nri. Ma mgbe nwa gị nwoke a, onye mebiri ihe onwunwe gị na ndị akwụna, ị gburu nwa ehi ahụ mara abụba n'ihi ya." O wee sị ya, "Nwa m, ị ka nọnyere m? Ihe niile m nwere bụ nke gị. O kwesịrị ekwesị ka anyị mee mmemme ma ṅụrịa ọṅụ ọzọ, n'ihi na nwanne gị nwoke a anwụọla, ọ lọtawokwa, o furu efu, mana a chọtawo ya." Akwụkwọ nke Luk, isi nke 16. Ọ gwakwara ndị na-eso ụzọ ya sị, "E nwere otu ọgaranya onye nwere onye nlekọta. O boro ya ebubo na ọ na-emefusi ihe onwunwe ya. Ọ kpọrọ ya wee sị, Olee otu m si anụ nke a n'ọnụ gị? Nye m akụkọ gbasara nlekọta gị, n'ihi na ị gaghị abụ onye nlekọta ọzọ." Mgbe ahụ onye nlekọta ahụ kwuru n'ime onwe ya sị,
Gịnị ka m ga-eme n'ihi na onye nwe m napụrụ m nlekọta m? Enweghị m ike igwu ala. Ihere na-emekwa m ịrịọ arịrịọ. Amaara m ihe m ga-eme ka e wee kpọpụ m n'ọchịchị ha wee kpọbata m n'ụlọ ha. Mgbe ahụ ọ kpọrọ ndị nwe ya niile ọnụ sị, onye mbụ, ego ole ka ị na-achọ n'aka onye nwe m? Ọ zara, 1 hektalita mmanụ. Ọ sịkwara ya, were akwụkwọ gị nọdụ ala ozugbo dee 50. Mgbe ahụ ọ sịrị onye ọzọ, ego ole ka ị chọrọ? Ọ zara sị, 100 ọtụtụ ọka. Mgbe ahụ ọ sịrị ya, were akwụkwọ gị dee akara 4. Onyenwe anyị toro onye nlekọta na-adịghị eme ihe ọjọọ, n'ihi na o mere ihe amamihe dị na ya. Ya mere, ụmụ nke ụwa maara ihe karịa ụmụ nke ihe n'ọgbọ a. Ana m asị unu, meere onwe unu ndị enyi site n'akụ nke ihe ọjọọ kamgbe unu chọrọ ha. Ha ga-anabata unu n'ebe obibi ebighị ebi. Onye kwesịrị ntụkwasị obi n'ihe nta nwekwara okwukwe n'ihe dị ukwuu. Onye na-enweghị obi abụọ n'ihe dị nta, ọ naghịkwa enwe obi abụọ n'ihe dị ukwuu. Ya mere, ọ bụrụ na unu ejighị obi unu niile na-eme ihe ọjọọ, onye ga-enye unu obi ike na ezi akụ? Ọ bụrụkwa na unu ejighị obi unu niile na-eme ihe ọjọọ, onye ga-enye unu ihe unu nwere? Ọ dịghị ohu nwere ike ịbụ ohu nke ndị nwe abụọ, n'ihi na a ga-akpọ otu asị ma hụ nke ọzọ n'anya, ma ọ bụ ọ ga-atụkwasị obi ma leda nke ọzọ anya. Unu apụghị ijere Chineke na akụnụba ozi. Ihe ndị a niile ndị Farisii nụkwara, ha wee tụọ ụjọ ma mee ya ihe ọchị. Mgbe ahụ ọ sịrị ha, unu bụ ndị na-eme ka unu bụrụ ndị ezi omume n'ihu mmadụ, mana Chineke maara obi unu, n'ihi na ihe mmadụ na-asọpụrụ bụ ihe arụ n'anya Chineke. Iwu na ndị amụma jidere ruo Jọn. Kemgbe ahụ, a na-ekwusa alaeze Chineke, mmadụ niile na-abanyekwa na ya. Ugbu a ọ dị mfe ka iwe n'ala gabiga karịa ka ahụ iwu daa. Onye ọbụla nke hapụrụ nwunye ya ma lụọ di ọzọ na-akwa iko. Onye ọbụla nke lụrụ di nke kewapụrụ onwe ya n'ebe di ya nọ na-akwa iko. Otu ọgaranya nọkwa yi uwe ododo na akwa linin mara mma, onye na-akpa agwa ọma kwa ụbọchị. Otu onye arịrịọ aha ya bụ Lazarọs dina n'ọnụ ụzọ ya, jupụtara n'ọnya. Ọ chọkwara ka e mee ka ọ dị ọhụrụ site na mkpụrụ ndị dara na tebụl ọgaranya ahụ. Nkịta bịara rachaa ọnya ya. O wee ruo na onye arịrịọ ahụ nwụrụ, ndị mmụọ ozi wee buru ya gaa n'obi Ebraham. Ọgaranya ahụ nwụkwara, e wee lie ya. Mgbe ọ nọ n'ọkụ mmụọ na ahụhụ, o lere anya elu wee hụ Ebraham n'ebe dị anya na Lazarọs n'afọ ya. O wee tie mkpu sị, nna Ebraham, meere m ebere, ziga Lazarọs ka o tinye ọnụ mkpịsị aka ya n'ime mmiri ma buru ire m, n'ihi na m na-ata ahụhụ n'ọkụ a. Ma Ebraham sịrị, nwa m, cheta na ị natara ihe ụtọ gị na ndụ gị. Lazarọs na-atakwa ahụhụ. Ugbu a ka a na-akasi ya obi ebe ị na-ata ahụhụ. Ewezuga ihe a niile n'etiti gị na etiti gị, e nwere nnukwu ndagwurugwu nke mere na ndị ọzọ chọrọ isi ebe a gaa n'ebe unu na-agaghị enwe ike. Ha agaghịkwa esi ebe ahụ bịa. Mgbe ahụ ọ sịrị, biko nna, ziga ya n'ụlọ nna m, n'ihi na enwere m ụmụnne 5.
ka m wee gbaa ha akaebe ka ha ghara ịbanyekwa n'ebe a nke mmekpa ahụ. Ebraham sịrị ya, ha nwere Moses na ndị amụma, ka ha nụ ha. Ọ zara sị, mba, nna Ebraham, mana ọ bụrụ na otu onye si n'ọnwụ bịakwute ha, a ga-agbanwe ha. O wee sị ya, ọ bụrụ na ha egeghị Moses na ndị amụma ntị, agaghị ekwe ka ha kwenye, ọ bụrụgodị na otu onye ga-esi n'ọnwụ bilie. Akwụkwọ nke Luk, isi nke 17. Mgbe ahụ ọ gwara ndị na-eso ụzọ ya, apụghị igbochi ha ka ha chụpụ ha, mana ahụhụ ga-adịrị onye ha si n'ebe ọ nọ pụta. Ọ ka mma ka ọ kwụgide nnukwu nkume igwe nri n'olu ya ma tụbaa ya n'oké osimiri karịa ka o mechie otu n'ime ndị nta. Lezienụ anya onwe unu. Ọ bụrụ na nwanne unu eme gị ihe ọjọọ, baara ya mba. Ọ bụrụkwa na o chegharịa, gbaghara ya. Ọ bụrụgodu na o mehiere gị ugboro ole na ole n'otu ụbọchị, na ugboro 10 n'otu ụbọchị, tụgharịa bịakwute gị na-asị, o chegharịrị n'ebe m nọ, ị ga-agbaghara ya. Ndị ozi kwuru n'ime Onyenwe anyị, mee ka okwukwe anyị ka mma. Onyenwe anyị zara sị, ọ bụrụ na unu nwere okwukwe dịka mkpụrụ mọstad, ma sị osisi mulberry, gbagharịa mgbọrọgwụ ma kwọọ onwe gị n'oké osimiri, ọ ga-erubere gị isi. Onye n'ime unu, ma ọ bụghị onye nwere ohu nke na-akọ ugbo ma ọ na-azụ anụ ụlọ, ga-asị ya mgbe ụfọdụ, mgbe o si n'ubi bịa, gaa nọdụ ala na tebụl? Ọ gaghịkwa asị ya, weta ihe ị ga-eri, ma onwe gị ka obi dị gị mma. Jee ozi ruo mgbe m riri ihe ma ṅụọ ihe ọṅụṅụ, wee rie ihe ma ṅụọ ihe ọṅụṅụ. Ọ bụ ohu ahụ na-akwa emo n'ihi na o mere ihe e nyere ya n'iwu. Anaghị m eme ya. Ya mere, ihe ndị e nyere gị n'iwu ga-ekwukwa. Mgbe ha mechara sị, anyị bụ ezigbo ndị ohu, anyị emeela ihe anyị kwesịrị ime. Ya mere, ka ọ na-aga Jerusalem, ọ gafere n'etiti Sameria na Galili. Mgbe ọ banyere n'otu obodo, ndị ekpenta 10 guzoro n'ebe dị anya bịara izute ya. Ha welitere olu ha sị, Yeshua, nna anyị ukwu, meere anyị ebere. Mgbe ọ hụrụ ha, ọ sịrị ha, gaanụ gosi ndị nchụaja onwe unu. O wee ruo na ka ha na-aga, e mere ha ka ha dị ka ndị na-eso ụzọ ya. Otu n'ime ha hụrụ na a gwọọla ya wee laghachi azụ. O jiri olu dara ụda too Chineke, wee daa n'ihu ya n'ụkwụ ya ma kelee ya. Ọ bụ onye Sameria. Yeshua zara sị, ọ bụghị mkpụrụ gị, ma ebee ka itoolu ahụ dị? Ahụghị onye lọtara inye Chineke otuto dịka onye ọbịa si kwuo. Ọ sịrị ya, bilie, gawa, okwukwe gị azọpụtawo gị. Mgbe ndị Farisii jụrụ ya mgbe alaeze Chineke ga-abịa, ọ zara ha sị, alaeze Chineke agaghị abịa n'oge a na-ekiri ihe. Mmadụ agaghị asịkwa, lee ya, ma ọ bụ ebe ahụ ka ọ dị. N'ihi na, lee, alaeze Chineke dị n'ime unu. O wee sị ndị na-eso ụzọ ya, ụbọchị ga-abịa mgbe unu ga-achọ ihe otu n'ime ụbọchị nke Nwa nke Mmadụ. Unu agaghị ahụkwa ya. Mgbe ahụ, ha ga-asị unu, lee ebe a maọbụ lee ebe ahụ, mana unu agakwala ebe ahụ soro ha. N'ihi na dịka amụma nke na-ekwu n'otu akụkụ n'okpuru eluigwe si enwu n'akụkụ nke ọzọ n'okpuru eluigwe,
otu ahụ ka nwa nke mmadụ ga-adị n'oge ya. Ma ọ ga-ebu ụzọ taa ahụhụ ọtụtụ ihe ma bara ya mba site n'ọgbọ a. Dị ka ọ dị n'ụbọchị Noa, otu ahụ ka ọ ga-adị n'ụbọchị nke nwa nke mmadụ. Ha riri ihe, ṅụọ ihe ọṅụṅụ, lụrụ nwunye, nyekwa onwe ha n'alụmdi na nwunye ruo ụbọchị Noa banyere n'ụgbọ mmiri ahụ. Mgbe ahụ ka iju mmiri bịara bibie ha niile. Dịka ọ dịkwa n'ụbọchị Lọt, ha riri ihe, ha ṅụọ ihe ọṅụṅụ, ha zụtara ihe, ha ree ihe, ha kụrụ ihe, ha wuru ụlọ. Ma n'ụbọchị Lọt si na Sọdọm pụta, ọkụ na sọlfọ si n'elu zoo ma bibie ha. Ọ ga-adị ka ihe atụ ndị a n'ụbọchị a ga-anapụta nwa nke mmadụ. N'ụbọchị ahụ, onye nọ n'ụlọ na ihe ya dị n'ụlọ ka ọ ghara ịrịdata iburu ha. Onye nọkwa n'ọhịa ka ọ ghara ịlaghachi n'ihe ọ hapụrụ. Cheta nwunye gị. Onye ọbụla chọrọ ịzọpụta mkpụrụ obi ya ga-efunahụ ya. Onye ọbụla nke ga-efunahụ ya ga-enwe ndụ. Asị m unu na n'abalị ahụ mmadụ abụọ ga-anọ n'otu ihe ndina, otu ga-anara, nke ọzọ ga-ahapụ. Ụmụ nwanyị abụọ ga-eji igwe nri chịkọta otu ga-anara, nke ọzọ ga-ahapụ. Mmadụ abụọ nọ n'ọhịa, a ga-akpọrọ otu hapụ nke ọzọ. Ha zara sị ya, "Ebee onye nwe anyị?" Ọ zara ha sị, "Ebe ozu dị, ebe ahụ ka a ga-akpọkọta udele." Akwụkwọ nke Luk, isi nke 18. Ọ gwakwara ha gbasara otu ilu, na-eche na ha kwesịrị ikpe ekpere mgbe niile. Ọ bụghị ịrụsi ọrụ ike na-asị, "E nwere otu onye ikpe n'obodo ụfọdụ, onye na-atụghị egwu Chineke, ọ naghịkwa echebara mmadụ echiche. E nwere otu nwaanyị di ya nwụrụ n'obodo ahụ bịakwutere ya wee sị, 'Kpee m ikpe ziri ezi megide onye iro m.' Ọ gaghị, ma mgbe e mesịrị ọ sịrị, 'Ọ bụ ezie na anaghị m atụ egwu Chineke, anaghịkwa m atụkwasị mmadụ obi. Ka o sina dị, ebe nwaanyị a di ya nwụrụ na-enye m nsogbu, m ga-emere ya ihe ọma, ka ọ ghara ịbịa mee ka ike gwụ m n'ikpeazụ.' Onyenwe anyị kwuru sị, "Geenụ ntị n'ihe onye ikpe ziri ezi na-ekwu. Ugbu a Chineke agaghị anụ ndị ọ họrọ, ndị na-etiku ya ehihie na abalị. Ọ bụ ezie na ọ na-ata ahụhụ maka ha. Ana m asị unu na ọ ga-anụ ha ngwa ngwa, mana mgbe Nwa nke Mmadụ ga-abịa, ọ ga-ahụ okwukwe n'ụwa?" Ọ tụkwara ilu a nye ụfọdụ ndị tụkwasịrị onye nwe ha obi na ha bụ ndị ezi omume ma na-eleda ndị ọzọ anya. Ndị ikom abụọ banyere n'ụlọ nsọ ikpe ekpere. Otu bụ onye Farisii, nke ọzọ bụ onye ụtụ isi. Onye Farisii ahụ kwuru wee kpee ekpere otu a n'onwe ya, "Arịọrọ m ka m ghara ịdị ka mmadụ ndị na-apụnara mmadụ ihe, ndị na-akwa iko, ma ọ bụghị dịka onye ụtụ isi a. Ana m ebu ọnụ ugboro abụọ n'izu. Ana m ebu ụzọ mee otu ụzọ n'ụzọ iri nke ihe niile m nwere." Ma onye na-ere ahịa guzoro n'ebe dị anya, ekweghị ka anya ya welie elu, kama ọ na-eti aka n'obi ya na-asị, "Chineke, meere m ebere, onye mmehie." Ana m asị unu na nwoke a gara n'ụlọ ya karịa onye nke ọzọ. N'ihi na onye ọbụla na-ebuli onwe ya elu, a ga-eweda ya ala. Onye ọbụla nke na-eweda onwe ya ala, a ga-ebulikwa ya elu. Ha kpọtakwara ya ụmụntakịrị ka o metụ ha aka. Mgbe ndị na-eso ụzọ ya hụrụ ya, ha bara ha mba. Ma Yeshua kpọrọ ha ka ha bịakwute ya sị,
hapụnụ ụmụntakịrị ka ha bịakwute m, unu egbochikwala ha, n'ihi na alaeze Chineke bụ nke ndị dị otu a. N'ezie, asị m unu, onye ọbụla nke na-agaghị anabata alaeze Chineke dịka nwatakịrị a agaghị abanye na ya. Mgbe ahụ, otu onye ọchịchị jụrụ ya sị, onye ozizi, gịnị ka ị ga-eme iji keta ndụ ebighị ebi? Yeshua kpọrọ m ihe dị iche iche. Gịnị mere i ji akpọ ezi onye? Ọ dịghị onye dị mma ma ewezụga Chineke. Ị mara ihe ndị e nyere n'iwu: akwala iko, egbula ọchụ, ezula ohi, agbala akaebe ụgha, sọpụrụ nna gị na nne gị. O wee sị, ihe ndị a niile ka m na-eme kemgbe m bụ nwata. Mgbe Yeshua nụrụ nke a, ọ sịrị ya, otu ihe ka fọdụrụ gị. Ree ihe niile ị nwere, kesaa ya nye ndị ogbenye, ị ga-enwekwa akụ n'eluigwe. Soro m bịa. Ma mgbe ọ nụrụ ihe ndị a, o nwere akụnụba batara n'eze ahụ. O wee sị, lee ka o si sie ike ịbụ ọgaranya. Mgbe Yeshua hụrụ ya nke ukwuu ka ọ gafee n'anya agịga karịa ikpe Chineke. Ọ dị mfe maka kamel. Mgbe ahụ, ndị nụrụ ya gwara otu ọgaranya ka ọ banye n'alaeze ọ zụrụ. Ihe ndị dị m, onyekwa ka a ga-azọpụta? Ma o kwere omume nye mmadụ n'ebe Chineke nọ. Ihe niile wee soro gị. Pita wee sị, lee, anyị hapụgwara ha. N'ezie, ana m agwa unu, onye hapụrụ maka alaeze nwunye ma ọ bụ ụmụ Chineke, onye na-agaghị enweta ọtụtụ ụwa, onye hapụrụ ụlọ nne na nna, nwanne karịa n'ụwa a, anyị ga-anwụ ruo ndụ ebighị ebi. Yeshua tụgharịrị lee unu abụọ anya wee sị ha, gaa Jerusalem, ndị amụma niile ga-emezu ihe ndị e dere n'aka onye ohi maka nwa nke Mata, n'ihi na a ga-arara ya nye n'aka ndị mba ọzọ, a ga-akwa ya emo, a ga-aghọkwa ihe ire ere na ihe a na-agbụpụ ọnụ mmiri. Mgbe ha tiri ihe, ha ga-enye ya nri 13, mana ụbọchị ọ ga-ebili ọzọ. Mana ha aghọtaghị ihe ọbụla gbasara ihe ndị a. Okwu a zoro ha, ha aghọtaghịkwa ihe ọ na-ekwu. Mgbe ọ na-abịaru Jeriko nso, otu onye ìsì guzoro n'okporo ụzọ ịrịọ maka onyinye. Mgbe ọ nụrụ ka ndị mmadụ na-agafe, ọ jụrụ ihe ọ pụtara. Ha gwara ya na Yeshua onye Nazaret na-agafe. O wee tie mkpu sị, Yeshua nwa David, meere m ebere. Ndị bu ụzọ rịọsiri ya arịrịọ ike ka o wee dị jụụ, mana o tiri mkpu ike karịa sị, nwa David, meere m ebere. Yeshua wee kwụsị ma nye ya iwu ka eduga ya n'ebe ọ nọ. Mgbe ọ nọ nso, ọ jụrụ ya sị, gịnị ka ị chọrọ ka m mee gị? Ọ zara sị, onye nwe anyị, ka m wee hụ ụzọ. Yeshua wee sị ya, hụ ụzọ, okwukwe gị azọpụtala gị. Ozugbo ahụ, ọ hụrụ ụzọ wee soro ya na-ekpeku Chineke ekpere. Ndị mmadụ niile, mgbe ha hụrụ nke a, nyere Chineke otuto. Akwụkwọ nke Luk, isi nke 19. Mgbe Yeshua batara ma gafere Jeriko, e nwere otu nwoke na-anakọta ụtụ isi ma bụrụ ọgaranya. O biliri ịhụ Yeshua, onye ga-enweta wee rigoro otu osisi fig ọhịa nke dị mkpụmkpụ. Ya mere, ọ gbara ọsọ n'ihu ya, n'ihi na ọ ga-esi ebe ahụ bịa. Mgbe Yeshua bịarutere sị ya, Zakịọs, rịdata ebe ahụ. O lere anya wee hụ ya otu ugboro, n'ihi na agaghị m ịkwụsị n'ụlọ gị taa. Ya mere, ọ gbadatara ngwa ngwa wee nabata ya n'ọṅụ. Mgbe ha niile hụrụ ya, ha tamụrụ ntamu na-ekwu na ọ gara
guzoro wee sị Onyenwe anyị, ọkara nke ihe m nwere ka m na-enye n'ụlọ ezumike n'ebe onye mmehie nọ. Na Zakịọs, Yeshua wee sị ya, ogbenye, ọ bụrụkwa na m napụrụ onye ọbụla site n'aghụghọ, m ga-enyeghachi ya anọ. Taa, nzọpụta abịala n'ụlọ a n'ihi na ya onwe ya aghọọla nwa Ebraham, n'ihi na nwa nke mmadụ abịawo ịhụ na ịzọpụta ihe ndị a. Ọ nọgidere na-ekwu okwu n'efu mgbe ha na-ege ntị n'ilu, n'ihi na ọ nọ nso Jerusalem, na n'ihi na ha onwe ha chere na alaeze Chineke ga-apụta n'oge na-adịghị anya. Ya mere, o kwuru sị, otu nwoke ama ama gara n'ogbe dị anya iji nata alaeze maka onwe ya wee laghachi. Ọ kpọrọ ndị ohu iri aka ya ha kpụrụ ego iri wee sị m, birinụ ruo mgbe m ga-abịa. Ndị obodo ya kpọrọ ya si ma zigara ndị nnọchiteanya n'azụ ya na-asị, anyị agaghị ekwe ka nke a dị ebe a ọzọ. Anyị nabatakwa eze ya ka ọ chịa n'ezi anyị. Mgbe ọ chịchara, o nyere iwu ka a kpọọ ndị ohu ahụ o nyere ego ya ka ha bịa, ka ọ mara ihe onye ọbụla nwetara. Onye mbụ wee bịa sị, Onyenwe anyị, amụbara oke gị site na mkpụrụ ego iri. O wee sị ya, ọ dị mma, n'ihi na ị kwesịrị ntụkwasị obi n'obere obodo iri. Ma ihe were nke abụọ bịa sị, Onyenwe anyị, oke gị apụtala okpukpu ise. Nye nke abụọ. Ọ sịrị, gị onwe gị bụkwa onye ọchịchị obodo ise. Mgbe nke ọzọ bịara sị, Onyenwe anyị, lee oke gị nke m tinyere n'ime akwa nhicha aka, n'ihi na egbuturu m gị, n'ihi na ị bụ onye ezi omume. Ị na-ewere ihe ị na-etinyeghị na-aghọrọkwa ihe ị na-akụbeghị. Mụ onwe m akụbeghị. Mgbe ahụ ọ sịrị ya, n'ọnụ gị ka m ga-ekpe gị ikpe, ohu kwesịrị ntụkwasị obi. Ị maara na ọ bụ onye ezi omume, onye na-ewere ihe ọ na-etinyeghị na-aghọrọkwa ihe ọ na-akụbeghị. Gịnị mere na unu anaghị etinye ego m n'ụlọ akụ ka m wee nweta ya n'uru? O wee sị ndị guzoro nso, nara ya oke ahụ, nye ya onye na-eme ngwa ngwa iberibe. Ha wee sị ya, Onyenwe anyị, o nwere iberibe iri? N'ihi na asị m unu, onye ọbụla nwere, a ga-enye ya, onye na-enweghịkwa, a ga-anapụ ya ihe o nwere. Ọzọkwa, ndị iro m ndị na-achọghị ka m chịa ha, ka ha kpọta ha ebe ama gbuo ha n'ihu m. Mgbe o kwusịrị nke a, ọ gara n'ihu ya na-arịgo Jerusalem. Mgbe ọ bịarutere nso na Betani n'akụkụ ugwu a na-akpọ Ugwu Oliv, o zigara mmadụ abụọ n'ime ndị na-eso ụzọ ya sị, gaanụ n'obodo dị n'ihu. Ebe ozugbo unu rutere, unu ga-ahụ akwa mkpuchi ekechiri ekechi nke onye ọbụla na-anọghị na ya. Tọpụ ya ma weta ya ebe a. Ọ bụrụ na onye ọbụla ajụọ unu ihe mere unu ji tọpụ ya, zaa ya sị, n'ihi na Onyenwe anyị chọrọ ya. Ndị ezigara wee pụọ wee hụ dịka o kwuru. Mgbe ha na-atọpụ akwa mkpuchi ahụ, ndị nwe ya sịrị ha, gịnị mere unu ji tọpụ akwa mkpuchi ahụ? Ha wee sị, Onyenwe anyị chọrọ ya. Ha wee duru ya gaa n'ebe Yeshua nọ, tụba ha. Ka ọ na-aga, ha gbasa uwe n'okporo ámá. Mgbe ọ nọ nso n'Ugwu Oliv, igwe ndị na-eso ụzọ ya niile malitere ịkpọkọta onwe ha ma na-ekpeku Chineke ekpere n'olu dị elu maka ndị ukwu niile. Ngọzi dịrị eze nke na-abịa n'ọrụ ndị ha hụrụ, na-asị, aha Onyenwe anyị
udo n'eluigwe na otuto n'ebe kachasị elu. Ụfọdụ ndị Farisii nọ n'igwe mmadụ ahụ wee sị, onye ozizi, bara ndị na-eso ụzọ gị mba. Ma ọ zara ha sị, ana m asị unu, ọ bụrụ na ndị a ga-eme udo, nkume ga-akwa akwa. Mgbe ọ nọ nso, ọ hụrụ obodo ahụ wee kwaa akwa maka ya, na-asị, ọ bụrụ na ị maara ma ọ dịkarịa ala n'ụbọchị gị, ihe ndị a metụtara udo gị. Mana ugbu a ha ezobewo n'anya gị, n'ihi na ụbọchị ga-abịa mgbe ndị iro gị ga-etinye gị n'ọgbaghara ma gbaa gị gburugburu ma mechie gị gburugburu. Ha ga-emekwa ka ị bụrụ onye iro n'ụwa na ụmụ gị ndị nọ n'ime gị. Ha agaghịkwa ahapụ nkume n'ime gị n'elu nkume, n'ihi na ị maghị oge nleta gị. Ọ banyekwara n'ụlọ nsọ wee malite ịchụpụ ndị na-ere ebe ahụ na ndị na-azụ ihe, na-asị ha, edewo ya, ụlọ m bụ ụlọ nke Chineke, mana unu emeela ya ka ọ bụrụ ndị ọka mmụta okpukpe. Kwa ụbọchị ha na-ezi ihe n'ụlọ nsọ. Ndị nchụaja na ndị ode akwụkwọ na ndị isi nke ndị mmadụ na-agbalị ibibi ya, ma ha enweghị ike ịchọta ihe ga-eme ya, n'ihi na mmadụ niile ga-atụkwasị onye nwe obi mgbe ha nụrụ ya. Akwụkwọ nke Luk, isi nke 20. O wee ruo n'otu ụbọchị ahụ, mgbe ọ na-ezi ndị mmadụ ihe n'ụlọ nsọ ma na-ekwusa ozi ọma, ndị nchụaja na ndị ode akwụkwọ bịara na ndị okenye. Ha wee gwa ya okwu sị, gwa m, ikike dị aṅaa ka ị na-eme ihe ndị a? Maọbụ onye nyere gị ikike a? Ọ zara sị ha, jụọkwa otu ihe gwa m ya mere. Ọ bụ Jọn mere? Ọ bụ ya mere baptizim Jọn, ka ọ bụ site n'aka mmadụ? Ha tụgharịrị uche n'etiti onwe ha na-asị, anyị ga-asị site n'aka Chineke. Ọ ga-asị, gịnị mere unu emebeghị ya baptizim? Ma ọ bụrụ na anyị si site n'aka mmadụ, ndị mmadụ niile ga-atụ ya nkume, n'ihi na ha kwenyere na Jọn bụ onye amụma. Ya mere ha zara na ha amaghị ebe o si bịa. Yeshua wee sị ha, agaghị m agwa unu ikike m ji eme ihe ndị a. Mgbe ahụ ọ malitere ịtụ ilu a. Otu nwoke kụrụ ubi vaịn wee nye ya n'aka ndị ọrụ ugbo, wee gaa mba ọzọ ruo ogologo oge. Mgbe oge ruru, o zigara otu ohu gaa n'aka ndị ọrụ ubi vaịn ka ha nye ya mkpụrụ ubi vaịn ahụ. Mana ndị ọrụ ubi vaịn tiri ya ihe ma zipụ ya n'efu. O wee zipụ ohu ọzọ, mana ha megburu ya ma zipụ ya n'aka efu. O wee ziga onye nke atọ, nke merụrụ ahụ, ma chụpụ ya. Onye nwe ubi vaịn ahụ wee sị, gịnị ka m ga-eme? M ga-eziga nwa m nwoke m hụrụ n'anya. O nwere ike ịbụ na mgbe ha hụrụ ya, ha ga-eme ihe dị iche iche. Ma mgbe ndị nwe ubi vaịn ahụ hụrụ ya, ha malitere iche n'etiti onwe ha sị, onye a bụ onye nketa, bịanụ ka anyị gbuo ya, ka ihe nketa ahụ wee bụrụ nke anyị. Ha wee chụpụ ya n'ubi vaịn ahụ wee gbuo ya. Gịnị ka onye nwe ubi vaịn ahụ ga-eme ha? Ọ ga-abịa bibie ha, ndị ọrụ ubi vaịn a, ma nye ndị ọzọ ubi vaịn ya. Ma mgbe ha nụrụ nke a, ha sịrị, Chineke ekwela ka ọ dịrị gị mma. O lere ha anya wee sị, gịnịzi ka ihe edere pụtara? Nkume ahụ nke ndị na-ewu ụlọ jụrụ aghọwo isi nkuku ụlọ. Onye ọbụla ga-ada n'elu nkume ahụ, a ga-agbaji ya. Onye ọbụla ọ ga-adakwasị, ọ ga-eme ka ọ daa. Mgbe ahụ ndị nchụaja na ndị ode akwụkwọ jidere ya aka, ma ha tụrụ egwu ndị mmadụ, n'ihi na ha hụrụ na o kwuru ilu a megide ha.
ha lere ya anya wee ziga ndị nledo ndị ga-eme ka ha dị ka ndị ezi omume, ka ha jide ya n'okwu ya ma nyefee ya n'aka ike na ikike nke gọọmenti. Ha jụrụ ya sị, onye ozizi, anyị maara na ị na-ekwu okwu ma na-ezi ihe nke ọma. Ị naghị anabata onye nke Chineke, ndị ikom, mana unu na-akụzi ezi ụzọ Chineke. O ziri ezi ka mmadụ nye Siza ụtụ isi ma ọ bụ na ọ bụghị? Ma mgbe ọ hụrụ aghụghọ ha, ọ sịrị ha, gịnị mere unu ji anwa m? Gosinụ m pence, onyinyo na ihe odide onye ka ọ bụ. Ha zara, eze Siza. O wee sị ha, ya mere nyenụ Siza ihe Siza, nyekwanụ Chineke ihe Chineke. Ha enweghị ike ikwughachi okwu ya n'ihu ndị mmadụ, mana ha tụrụ ha n'anya n'ọzịza ya wee gbachie nkịtị. Ụfọdụ n'ime ndị Sadusii, ndị na-agọnarị na mbilite n'ọnwụ dị, bịakwutere ya wee jụọ ya sị, onye ozizi, Mozis dere ihe megide ya. Ọ bụrụ na onye nwanne ya nwoke mgbe ọ lụrụ nwunye ọ mụghịkwa nwa, ka nwanne nwoke ahụ lụọ nwunye ya wee mụọ nwa maka nwanne ya nwoke. Ụmụnne nwoke abụọ dị, mgbe nke mbụ lụrụ nwunye wee nwụọ na-enweghị nwa, nwa nke abụọ lụrụ nwunye wee nwụọ na-enweghị nwa, nwa nke atọ lụrụ ya. Ụmụnne abụọ ahụ nwụkwara, ha apụghịkwa ụmụ. Nwa nke ikpeazụ n'ime ha niile nwụkwara. Ya mere na ọnwụ onye ga-abụ nwunye ndị ikom a, n'ihi na mmadụ abụọ ahụ lụrụ ya. Yeshua zara ha sị, ụmụ nke ụwa a na-alụ nwunye na-alụkwa di, ma ndị a na-agụ na ha kwesịrị ịnụ ụtọ ụwa ahụ na mbilite n'ọnwụ site na ndị nwụrụ anwụ anaghị alụ nwunye, ha alụghịkwa di, n'ihi na ha apụghị ịnwụ ọzọ, n'ihi na ha na-anata ndị mmụọ ozi. Ha bụkwa ụmụ Chineke, n'ihi na ha bụ ụmụ nke mbilite n'ọnwụ, na ndị nwụrụ anwụ ga-ebilite ọzọ. Mozis gosiri ya site n'osisi ahụ mgbe o kwuru sị, Onyenwe anyị bụ Chineke nke Abraham, Chineke nke Isaac na Chineke nke Jekọb. N'ihi na ọ bụghị Chineke nke ndị nwụrụ anwụ, kama ọ bụ nke ndị dị ndụ, n'ihi na ndị mmadụ niile dị ndụ n'ime ya. Mgbe ahụ ụfọdụ n'ime ndị ode akwụkwọ zara sị, onye ozizi, ị kwuru nke ọma, ọ dị mma. Mgbe ahụ ha jụrụ ya sị, ọ dịghị ọzọ? Mgbe ahụ ọ sịrị na Kraịst Yeshua bụ olee otu ha ga-esi kwuo na Yeshua bụ nwa David? David n'onwe ya kwuru n'akwụkwọ Abụ Ọma sị, Onyenwe anyị gwara onye nwe m, nọdụ ala n'aka nri m ruo mgbe m ga-eme ka ndị iro gị bụrụ ụkwụ gị. N'ihi na David kpọrọ ya Onyenwe anyị, olee otu o si bụrụ nwa ya? Mgbe ahụ n'etiti ndị mmadụ niile, ọ gwara ndị na-eso ụzọ ya sị, kpacharanụ anya maka ndị ode akwụkwọ, ndị na-eyi uwe ogologo na-agagharị n'obi ha. A na-ekelekwa ha n'ahịa, ndị na-anọkwa n'ebe kachasị elu n'ọgbakọ na n'ime ụlọ kacha mkpa n'oriri. Ndị na-ebi n'ụlọ ndị inyom di ha nwụrụ na-ekpekwa ekpere ogologo n'ime ha. Ndị a ga-enweta ikpe ọmụma ka ukwuu. Akwụkwọ nke Luk, isi nke 21. Ka ọ na-ele anya, ọ hụrụ ndị ọgaranya ka ha na-atụba onyinye ha n'ime ebe a na-edebe ego. Ọ hụkwara otu nwaanyị di ya nwụrụ nke dara ogbenye, nke tụbara mkpụrụ ego 2 n'ime ya. Ọ sịrị, n'ezie asị m unu, nwaanyị a di ya nwụrụ ogbenye a tụbara ihe karịrị ihe ha niile n'ime ha, n'ihi na ha niile tụbara onyinye Chineke, n'ihi na Chineke na-enye ha
mana ọ tụbara ego niile o nwere. Ugbu a, dịka ụfọdụ na-ekwu maka ụlọ nsọ ahụ, otu esi chọọ ya mma na nkume mara mma na ihe ndị e doro nsọ, ọ sịrị, ihe ndị a ka unu na-ele anya. Ọ gaghị abụ ụbọchị ga-abịa mgbe ị ga-ahapụ nkume n'elu nkume ma tụdaa ya. Ha wee jụọ ya sị, Onyenwe anyị, mana olee mgbe ihe ndị a ga-abụ? Gịnịkwa ga-abụ ihe ịrịba ama mgbe ihe ndị a ga-emezu? O wee sị, lezienụ anya ka a ghara iduhie unu, n'ihi na ọtụtụ mmadụ ga-abịa n'aha m na-asị, abụ m Yeshua, oge ahụ na-abịakwa nso. Ya mere, esola ha. Ma mgbe unu nụrụ maka agha na nnupụ isi, unu atụla egwu, n'ihi na ihe ndị a ga-ebu ụzọ bịa, mana ọgwụgwụ agaghị eso site n'otu oge ruo na nke ọzọ. O wee sị ha, mba ga-ebili megide mba, alaeze ga-ebili megide alaeze. A ga-enwekwa nnukwu ala ọma jijiji n'ọtụtụ ebe, ọnwụ nri, ọrịa na ihe egwu. Ihe ịrịba ama dị ukwuu ga-esikwa n'eluigwe pụta. Ma tupu ihe a niile, ha ga-atụkwasị unu n'aka ma chụso unu, na-enyefe unu n'aka nzukọ na ụlọ mkpọrọ. Ha ga-akpọgakwa unu n'ihu ndị eze na ndị ọchịchị n'ihi aha m. Nke a ga-abụkwa ihe akaebe nye unu. Ya mere, tinye ya n'obi unu ka unu ghara ịtụba ihe unu ga-aza n'isi unu, n'ihi na m ga-enye unu ọnụ na amamihe nke ga-eme ka unu niile, ndị iro agaghị enwe ike ikwu okwu ma ọ bụ iguzogide. Ndị mụrụ unu, ụmụnne unu, ndị ikwu unu na ndị enyi unu ga-arara unu nye. Ụfọdụ n'ime unu ga-anwụkwa. Mmadụ niile ga-akpọkwa unu asị n'ihi aha m. Ma ọ dịghị otu isi unu ga-ala n'iyi. Site n'inwe ndidi unu ga-enweta mkpụrụ obi unu. Mgbe unu hụrụ Jerusalem ka ndị agha gbara ya gburugburu, unu ga-aghọta na mbibi ya dị nso. Mgbe ahụ ka ndị nọ na Judia gbaga n'ugwu, ndị nọkwa n'etiti ya pụọ. Ndị nọkwa n'ógbè ahụ agaghị abanye na ya, n'ihi na ndị a bụ ụbọchị ịbọ ọbọ maka mmezu nke ihe niile e dere. Ma ahụhụ ga-adịrị ndị na-amụpụta nwa na ndị na-amụpụta nwa n'oge ahụ, n'ihi na nnukwu nsogbu ga-adị n'ala a. Iwe ga-adịkwa n'ahụ ndị a. Ha ga-ada site n'ọnụ mma agha. A ga-akpọrọkwa ha gaa n'agha n'ime mba niile. A ga-edokwa Jerusalem n'okpuru ọchịchị nke ndị mba ọzọ ruo mgbe oge nke ndị mba ọzọ ga-emezu. Mgbe ahụ, ihe ịrịba ama ga-adị n'anyanwụ, ọnwa na kpakpando n'ụwa. Nsogbu ga-adị n'etiti mba dị iche iche na ọgbaghara. Oke osimiri na mmiri ga-ama jijiji. Obi mmadụ ga-atụkwa ụjọ na nnyocha nke ihe ga-eme n'ụwa, n'ihi na ike nke eluigwe ga-ama jijiji. Mgbe ahụ, ha ga-ahụ Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'igwe ojii n'ike na ebube dị ukwuu. Mgbe ihe ndị a malitere imezu, nche na ibuli elu na-abịaru nso. Mgbe ahụ, unu kwesịrị ịsị unu maka mgbapụta unu sị, lee osisi fig na osisi niile. Mgbe ha gbapụrụ, unu na-ahụ ha, mara n'onwe unu na ụtụtụ dị nso ugbu a. Otu a, unu onwe unu kwa, mgbe unu hụrụ ihe ndị a ka ha na-eme, unu ga-amara na alaeze Chineke dị nso. N'ezie, ana m asị unu, oge a adịghị agabiga ruo mgbe ihe ndị a niile ga-emezu. Eluigwe na ụwa ga-agabiga, mana okwu m agaghị agabiga. Lezienụ onwe unu anya, ka obi unu ghara ịda mba site na mmiri ozuzo.
ịṅụgba mmanya ókè na nchegbu nke ndụ a, ka ihe ọjọọ ghara ịbịakwasị unu n'ụbọchị ahụ, n'ihi na dịka ọnya ga-abịakwasị ndị niile bi n'elu ụwa niile. Ya mere, na-echenụ nche ma na-ekpe ekpere mgbe niile, ka e wee gụọ unu ndị kwesịrị ịgbanahụ ihe ndị a niile ga-eme, ka unu wee guzo n'ihu Nwa nke Mmadụ. N'ehihie ọ kụziri ihe n'ụlọ nsọ, n'abalị ọ gara pụta wee guzoro n'ugwu a na-akpọ Oliv. N'ụtụtụ, mmadụ niile bịakwutere ya ịnụ okwu ya n'ụlọ nsọ. Akwụkwọ nke Luk, isi nke 22. Mmemme achịcha na-ekoghị eko nke a na-akpọ Pasa dị nso ugbu a. Ndị nchụaja na ndị odeakwụkwọ na-agbalị igbu ya n'ihi na ha tụrụ ndị mmadụ egwu. Ekwensu wee bata na Judas, onye a na-akpọ Iskariot, onye aha ya bụkwa otu n'ime ha abụọ. Mgbe ahụ ọ gara n'ụzọ ya wee rụrịta ụka na ndị nchụaja na ndị isi agha gbasara otu esi enyefe ya. Ha ṅụrịrị ọṅụ ma kwekọrịta inye ya ego. O kwetara wee chọọ ohere iji rara ya nye mgbe ndị mmadụ nọ n'ebe dị anya. Mgbe ahụ ụbọchị achịcha na-ekoghị eko ruru. Mgbe a ga-achụ onye na-agafe, o zigara Pita na Jọn sị, "Gaanụ kwadebe mmemme ngabiga ka anyị wee rie ya." Ha jụrụ ya, "Ebee ka ị chọrọ ka anyị kwadebe ya?" O wee sị ha, "Lee, mgbe unu batara n'obodo a, otu nwoke ga-abịa n'ite mmiri izute unu. Soronụ ya banye n'ụlọ ọ ga-abanye. Gwanụ onye nwe ụlọ ahụ sị, onye nwe ụlọ gwara unu, ebee ka unu ga-aga bụ ebe obibi m ga-eri nri. Mgbe ahụ ya na ndị na-eso ụzọ m ga-egosi unu nnukwu ụlọ mposi na-atọ ụtọ ma dị njikere." Ha wee gaa hụ dịka o kwuru. Ha wee kwadebe oge ezumike ahụ. Mgbe oge ruru, ọ nọdụrụ ala, ya na ndị ozi abụọ ahụ so ya. Mgbe ahụ ọ sịrị ha, "Agụụ na-agụsị m agụ ike iri nri a na unu tupu m ata ahụhụ. N'ihi na ana m asị unu na site ugbu a gaa n'ihu, agaghị m eri ya ọzọ ruo mgbe o jupụtara n'alaeze Chineke." Mgbe ahụ o were iko ahụ kelee wee sị, "Naranụ ma kesaanụ n'etiti onwe unu, n'ihi na ana m asị unu na agaghị m aṅụ mkpụrụ osisi vaịnị ahụ ruo mgbe alaeze Chineke ga-abịa." Mgbe ahụ o were achịcha ahụ kelee wee nyawa ya wee nye ya n'aka ha sị, "Nke a bụ ahụ m nke e nyere maka unu. Mee nke a ka unu wee cheta m." N'otu aka ahụ, mgbe e risịrị nri anyasị ahụ, o were iko ahụ sị, "Iko a bụ agba ọhụrụ n'ọbara m, nke a wụsara n'ihi unu. Ma lee, aka onye rara m nye nọnyere m n'oche. N'ezie, Nwa nke Mmadụ ga-abịa dịka e siri nye ya. Ma ahụhụ ga-adịrị nwoke ahụ nke e nyere ya." Mgbe ahụ ha malitere iche n'echiche onye n'ime ha ga-eme nke a. E nwekwara esemokwu n'etiti ha gbasara onye n'ime ha ga-adị ka onye ka ukwuu. Ma ọ sịrị ha, "Ndị eze nke ndị mba ọzọ na-achị ha, a na-akpọ ndị a na-achị ha ọgaranya. Ma unu agaghị adị otu ahụ. Onye kasị ukwuu n'etiti unu ga-adị ka onye kasị nta. Onye isi ga-adịkwa ka onye na-eje ozi. N'ihi na onye ka ukwuu, onye nọ ọdụ na tebụl maọbụ onye na-eje ozi? Ọ bụghị onye nọ ọdụ na tebụl. Mụ onwe m nọkwa n'etiti unu dịka onye na-eje ozi. Unu onwe unu bụkwa ndị nọgidere na-eso m n'ọnwụnwa m. Ya mere ana m ahọpụta unu alaeze dịka Nna m mere m,
ka ị wee rie ma ṅụọ ihe ọṅụṅụ na tebụl m n'alaeze m. Nọdụ ala n'oche, kpekwa ebo niile nke Izrel ikpe. Ọ sịrị, Saimọn, Saimọn, lee, ekwensu emeriela gị dịka nne mgbada. I mechara gosi gị na okwukwe gị ga-adị mma tupu mgbe ahụ. Mgbe ị jụ ka ọ ghara ịda ada, ya mere, mgbe ị kwenyere, mee ka ụmụnna gị sie ike. Ọ sịrị ya, Onyenwe anyị, Onyenwe anyị, adị m njikere iso gị gaa n'ụlọ mkpọrọ ma nwụọ. Ma ọ zara sị, ana m asị gị, Pita, na oke ọkpa agaghị eti mkpu taa tupu ị gọọ agọ ugboro 3 na ị maghị m. Ọ sịrị ha, mgbe m zitere unu na-enweghị akpa, na-enweghị akwụkwọ, na-enweghị akpụkpọ ụkwụ, o nwere ihe kọrọ unu? Ha zara sị, ọ dịghị ihe ọbụla. Mgbe ahụ ọ sịrị ha, onye ọbụla nwere akpa ya were ya, werekwa otu mkpụrụ ego. Onye ọbụla nke na-enweghị ya, ya ree uwe elu ya wee zụta mma agha. N'ihi na asị m unu na ihe e dere agaghị imezu n'ime m. N'ihi na a họpụtara ya na ndị ajọ omume. N'ihi na enweghị mgbagha ihe ndị e dere gbasara m ga-agwụ. Ha sịrị, Onyenwe anyị, mma agha abụọ ndị a dị ebee? O wee sị ha, o zuru. Mgbe ahụ ọ pụrụ wee pụọ dịka ọ na-emebu gaa ugwu Oliv. Ndị na-eso ụzọ ya sokwara ya. Mgbe ọ bịarutere ebe ahụ, ọ sịrị ha, kpeenụ ekpere ka unu ghara ịbanye n'ọnwụnwa. O wee hapụ ha ihe dịka otu nkume, gbuo ikpere n'ala wee kpee ekpere na-asị, Nna, ọ bụrụ na ị chọrọ, wepụ iko a n'ebe m nọ. Ọ bụghị uche m, kama ka e mee nke gị. Mmụọ ozi wee pụta ìhè n'ihu ya, onye kasiri ya obi. Ma ebe ọ nọ n'oke ihe mgbu, o kpere ekpere nke ọma. Ọsụsọ ya dịkwa ka ntapu ọbara na mgbapụta n'ala. O wee bilie n'ekpere wee bịakwute ndị na-eso ụzọ ya wee hụ ka ha na-arahụ ụra n'ihi ike ọgwụgwụ. O wee sị ha, gịnị mere unu ji arahụ ụra? Bilienụ kpee ekpere, ma ọ bụghị ya, unu ga-abanye n'ọnwụnwa. Mgbe ọ ka nọ na-ekwu okwu, lee, otu igwe mmadụ, onye aha ya bụ Judas, otu n'ime ha, bịara n'ihu ya wee bịakwute Yeshua ka ọ gbuo ya. Yeshua wee sị ya, Judas, ị na-arara nwa nke mmadụ nye site n'ịpịa aka gị. Mgbe ndị gbara ya gburugburu hụrụ ihe ga-eme, ha sịrị ya, Onyenwe anyị, anyị ga-eji mma agha tie. Otu n'ime ha tiri otu n'ime ndị ohu onye nchụaja ahụ ma bepụ ntị aka nri ya. Yeshua zara sị, buru ha ruo ugbu a. O metụrụ ntị ya aka wee gwọọ ya. Yeshua wee sị ndị nchụaja na ndịisi ụlọ ahụ na ndị okenye bịakwutere ya, unu pụrụ dịka a ga-asị na unu si n'oriri pụta na mma agha na osisi. Mgbe ahụ na unu nọkwa ụbọchị n'ụlọ nsọ, unu abataghị aka unu megide m. Mana nke a bụ oge awa nke unu na ike nke ọchịchịrị. Ha wee jide ya, duru ya gaa n'ụlọ ndị nchụaja. Pita wee soro ya n'ebe dị anya. Mgbe ha gbanyechara ọkụ n'etiti ụlọ nzukọ ahụ ma nọdụ ala ọnụ, Pita nọdụrụ ala n'ebe okenye ahụ dị afọ 65 hụrụ ya. Otu okenye hụrụ ya ka ọ nọdụrụ ala n'akụkụ ahụ. Mgbe o lere ya anya nke ọma, ọ sịrị, nwoke a sokwa ya. Ma ọ gọrọ agọ sị, nwaanyị, amaghị m ya. Mgbe obere oge gasịrị, otu nwoke ọzọ hụrụ ya wee sị, ị sokwa ha.
nwoke, amaghị m ya. Mgbe ihe dịka otu awa gasịrị, otu nwoke ọzọ kwuru sị, n'ezie nwoke a bụ Onyenwe anyị. Onye a sokwa ya n'ihi na ọ bụkwa onye Galili. Pita sịrị, nwoke, amaghị m ihe ị na-ekwu. Ozugbo ọ ka nọ na-ekwu, oke ọkpa tiri mkpu. Onyenwe anyị wee tụgharịa lee Pita anya. Pita wee cheta okwu Onyenwe anyị gwara ya sị, tupu oke ọkpa akwa akwa, ị ga-agọnarị m ugboro 3. Pita pụrụ wee bee akwa nke ukwuu. Ndị ikom ahụ jidere Yeshua kpọrọ ya ihe ọchị ma maa ya mma. Mgbe ha kpuchiri ya anya, ha tiri ya ihe n'ihu ya wee jụọ ya sị, buo amụma onye tiri gị ihe. Ha kwukwara ọtụtụ okwu mkparị ndị ọzọ megide ya. Ma n'ihi na chi bọrọ, ndị okenye nke ndị mmadụ, ndị nchụaja na ndị odeakwụkwọ zukọrọ wee duru ya gaa na nzukọ ha na-asị, ị bụ Yeshua? Kwuo ya. Ọ zara ha sị, ọ bụrụ na m agwa unu, unu agaghị anabata ya. Ọ bụrụgodị na m ajụọ unu, unu agaghị aza m ma ọ bụ hapụ m ka m laa. Mgbe ahụ nwa nke mmadụ ga-anọ ọdụ n'ala n'aka nri nke ike Chineke. Ha niile wee sị, ị bụ ọkpara Chineke. Ọ sịrị ha, unu na-ekwu na m bụ. Ha wee sị, ihe dị mkpa maka akaebe ọzọ, n'ihi na Onyenwe anyị anụwo ya site n'ọnụ. Akwụkwọ nke Luk, isi nke 23. Mgbe ahụ igwe mmadụ niile biliri wee kpọga ya n'ihu Pailet. Ha wee malite ịkọtọ ya na-asị, anyị ahụla nwoke a ka ọ na-akpọghasị mba ahụ ma na-amachibido ịkwụ ụtụ isi nye Siza, na-ekwu na ọ bụ ya bụ Yeshua eze. Pailet jụrụ ya sị, ị bụ ya? Ị na-ekwu otu a? Mgbe ahụ Pailet gwara ndị nchụaja na ndị mmadụ, ahụghị m ihe ọzọ iwe ji na-asị, nwoke a mere ihe ọjọọ n'ahụ nwoke a. Ha malitere imegbu ndị mmadụ, na-ezi ihe n'ofe Judia dum, malite na Galili ruo ebe a. Mgbe Pailet nụrụ maka Galili, ọ jụrụ ma nwoke ahụ ọ bụ onye Galili. Mgbe ọ nụrụ na o si n'ogbe Herọd, o zigara ya Herọd, onye nọ na Jerusalem n'oge ahụ. Mgbe Herọd nụrụ Yeshua, ọ ṅụrịrị ọṅụ nke ukwuu n'ihi na ọ chọsiri ike ịhụ ya, n'ihi na ọ nụrụ banyere ya. O kwekwara na ọ hụwo ihe ịrịba ama ụfọdụ site n'aka ya. Mgbe ahụ ọ jụrụ ya ajụjụ banyere ọtụtụ ihe, mana ọ zaghị ihe ọ bụla. Ndị nchụaja na ndị odeakwụkwọ bịakwara wee boo ya ebubo ike. Herọd na ndị agha ya ledara ya anya, na-akwa ya emo, yikwasị ya uwe ọcha, wee ziga ya ọzọ na Pailet. N'ụbọchị ahụ, Pailet na Herọd ghọrọ enyi n'ihi na ha bụ ndị iro ibe ha tupu mgbe ahụ. Mgbe ahụ Pailet kpọrọ ndị nchụaja na ndị isi na ndị mmadụ wee sị ha, unu kpọtara nwoke a n'ihu m dịka onye na-eme ka ndị mmadụ na-echegbu onwe ha. Lee, enyochaala m ya n'ihu unu, ahụghịkwa m nwoke a ikpe ọmụma maka ihe unu boro ya ebubo. Mba, Herọd emeghịkwa ya, n'ihi na ezitere m unu ka unu bịakwute ya. N'ezie, o meghịkwa ihe ọbụla kwesịrị ọnwụ. Ya mere, m ga-ata ya ahụhụ ma tọhapụ ya, n'ihi na ọ dị mkpa ka ọ tọhapụ otu n'ime ha n'oge emume ha. Mgbe ahụ igwe mmadụ niile tiri mkpu sị, kpọpụ ya ma
nyefee Barabas, onye a tụbara n'ụlọ mkpọrọ n'ihi nnupụisi e mere n'obodo maka igbu ọchụ. Mgbe ahụ Pilet gwara ha okwu ọzọ, na-achọ ịtọhapụ Yeshua, ma ha tiri mkpu sị, "Kpọgide ya n'obe, kpọgide ya n'obe." O wee sị ha na nke ugboro atọ, "Ma gịnị ka o mere? Ahụghị m ihe kpatara ọnwụ n'ime ya. Ya mere, m ga-ata ya ahụhụ ma hapụ ya." Ma ha pụtara n'olu dị elu ma rịọ ka a kpọgide ya n'obe. A nụkwara olu ha na nke ndị nchụaja. Mgbe ahụ Pilet kpere ikpe ka ihe arịọrọ wee mee. Mgbe ahụ ọ hapụrụ onye ahụ a tụrụ mkpọrọ maka nnupụisi na igbu ọchụ, onye ha chọrọ, wee nyefee n'aka Yeshua ka o mee ya ihe ha chọrọ. Mgbe ha ka na-eduga ya, ha buru obe ahụ n'otu ebe nọgide ahụ. Ha wee debe ya n'ezi ka o wee buru ya soro Yeshua. Na-ebe akwa, ụmụ nwanyị sokwara ya. Ndị mmadụ na-akwa akwa maka ya. Ma Yeshua lere ha anya sị, "Ụmụ nwanyị Jerusalem, unu akwala akwa maka m, kama kwaranụ onwe unu na ụmụ unu akwa, n'ihi na ana m asị, ngọzi na-adịrị ụmụ ndị inyom na-amụbeghị nwa, na ụmụ ndị na-amụbeghị nwa." Mgbe ahụ ha niile ga-amalite isi ugwu, "Daa n'elu anyị, ma ugwu ndị ahụ nyenụ ihe ndị a megide osisi ndụ ndụ. Gịnị ka a ga-eme osisi kpọrọ nkụ?" Mmadụ abụọ ọzọ, bụ ndị nwere nka n'ọrụ a, ka e duru ya ka e gbuo ha. Mgbe ha bịarutere n'ebe a na-akpọ Gọlgọta, ha kpọgidere ya n'obe, ya na ndị ọzọ, otu n'aka nri, onye nke ọzọ n'aka ekpe. Mgbe ahụ Yeshua sịrị, "Nna, gbaghara ha, n'ihi na ha amaghị ihe ha na-eme." Ha wee kewaa uwe ya ma too ya. Ndị mmadụ guzoro na-ele anya. Ndị ìsì wee na-akwa ya emo na-asị, "O kpere ndị ọzọ ikpe, ka o kpee onwe ya ikpe ma ọ bụrụ na ọ bụ Yeshua, onye Chineke họpụtara." Ndị agha ahụ kwara ya emo, bịa wee nye ya mmanya vaịn. Ha wee sị, "Ọ bụrụ na ị bụ eze nke ndị mmadụ, gwa onwe gị ya." E dekwara ya n'asụsụ Grik, Latin na Hibru sị, "Onye a bụ eze ndị Juu." Otu n'ime ndị na-ata ahụhụ, bụ ndị a kụgburu, kwuru okwu ọjọọ megide ya sị, "Ọ bụrụ na ị bụ Yeshua ahụ, gwa onwe gị na megide ya." Ma onye nke ọzọ zara ma bara ya mba sị, "Ọ bụghị gị bụ Chineke. Ebe ị nọ n'otu ikpe ahụ, anyị nọ n'ikpe ziri ezi, n'ihi na anyị na-enweta ihe kwesịrị ihe anyị kwesịrị. Emeela m, mana nwoke a emeghị ihe ọma ọbụla." O wee sị Yeshua, "Onyenwe anyị, cheta m mgbe ị banyere n'alaeze gị." Yeshua wee sị ya, "N'ezie, agwa m, taa ị ga-anọnyere m na paradaịs." Ma ọ bụrụ na ihe dị ka elekere 6 nke ụtụtụ, ọchịchịrị wee gbaa n'ala ahụ dum ruo elekere 9 nke ụtụtụ. Anyanwụ gbara ọchịchịrị, ebe obibi nke ụlọ nsọ ahụ gbawara n'etiti. Mgbe ahụ Yeshua tiri mkpu n'olu dị elu sị, "Nna, n'aka gị ka m na-enye mmụọ m aka ekpe m." Mgbe o kwuru nke a, ọ gbapụrụ mmụọ ahụ. Mgbe onyeisi ndị agha narị afọ ahụ hụrụ ihe mere, o nyere Chineke otuto sị, "N'ezie, nwoke a bụ onye ezi omume." Ndị mmadụ niile zukọrọ n'ebe ahụ.
Mgbe ha hụrụ ihe ndị a mere, ha mara jijiji wee laghachi azụ. Ndị niile ya na ha mara guzoro n'ebe dị anya, na ụmụ nwanyị dị nso ya si Galili soro ya na-ahụ ihe ndị a. E nwere otu nwoke aha ya bụ onye furu efu, onye bụ onye ndụmọdụ, ezigbo mmadụ na onye ezi omume. O kweghị ka ndụmọdụ na mkpebi nke ndị ikom a, ndị si Arimatia, obodo Jus, ya onwe ya na-echere alaeze Chineke. Ọ gara Pilet wee rịọ maka ozu Yeshua, wee kpọdata ya, jiri akwa linin kechie ya, lie ya n'ili e gwuru n'oke nkume ebe ọ dịghị onye nọ. Ụbọchị ahụ bụ nkwadebe ụbọchị izu ike agwụkwara. Ụmụ nwanyị dị nso ya, bụ ndị si Galili bịa, hụkwara ili ahụ na otu esi debe ọnụ ụzọ ya. Ha wee laghachi kwadebe isi na mmanụ, wee zuru ike n'ụbọchị izu ike dịka iwu si dị. Akwụkwọ nke Luk, isi nke 24. N'ụbọchị mbụ nke izu, n'isi ụtụtụ, ha bịara n'ili ahụ wee weta isi ha kwadebere, ma ụfọdụ ụmụ nwanyị ji ha. Ha hụrụ nkume ahụ ka a kpọkọrọ n'ili ahụ. Ha wee banye, ma ha ahụghị ozu Onyenwe anyị Yeshua. O wee ruo na mgbe ha na-ele nke a anya, lee, na mberede, ndị ikom abụọ yi uwe na-egbuke egbuke bịakwutere ha. Ma mgbe ha jụrụ anya, ha wee kpọọ isi ala n'ala. Ha sịrị ha, "Gịnị mere unu ji achọ onye ahụ dị ndụ n'etiti ndị nwụrụ anwụ? Ọ nọghị ebe a, kama akpọlitewo ya n'ọnwụ. Chetanụ otu o si gwa unu okwu mgbe ọ ka nọ na Galili, na-ekwu na a ga-enyefe nwa nke mmadụ n'aka ndị mmehie ka akpọgide ya n'obe, na n'ụbọchị nke atọ ka o bilite ọzọ." Ha chetara okwu ya. Mgbe ha si n'ili ahụ lọta, ha gwara ndị nsọ na ndị ọzọ niile ihe ndị a. Mary Magdalene, Joanna, Mary nne James, na ụmụ nwanyị ndị ọzọ so ha bụ ndị gwara ndị ọzọ ihe ndị a. Ma okwu ha yiri ha ihe efu. Ha ekweghịkwa ha. Pita wee bilie, gbaa ọsọ gaa n'ili ahụ, lee anya n'ime, hụkwa uwe akwa linin ahụ ka ọ gbasara onwe ha. Ha wee pụọ na-eju anya ihe merenụ. N'otu ụbọchị ahụ, mmadụ abụọ n'ime ha gara obodo dị ka kilomita 60 site na Jerusalem, nke a na-akpọ Emmaus. Ha wee kparịta ụka gbasara ihe ndị a niile e mere. Mgbe ha na-akparịta ụka ma na-eche echiche, o mere na Yeshua n'onwe ya pụrụ wee soro ha gawa, ma anya ha mechiri emechi, ha enweghịkwa ike ịmata ya. O wee sị ha, "Gịnị bụ okwu ndị a unu na-eche ka unu na-eje ije ma enwe mwute?" Aha ya bụ Kleopas wee zaa ya sị, "Ị bụ naanị otu onye? Ọ bụ onye ọbịa na Jerusalem. Ị maghị ihe ndị a n'ebe ahụ n'ụbọchị ndị a?" Ọ jụrụ ha sị, "Gịnị?" Ha zara ya sị, "Nke Yeshua onye Nazaret, onye bụ onye amụma, onye dị ike n'ọrụ na okwu n'ihu Chineke na ndị mmadụ, na otu ndị nchụaja na ndị ọchịchị anyị si maa ya ikpe ọnwụ ma kpọgide ya n'obe. Ma anyị nwere ike na ọ bụ ya napụtara Izrel. Ma maka ihe ndị a niile, taa bụ ụbọchị nke atọ ka ha mere." Ee, ụfọdụ ụmụ nwanyị n'ime ha tụrụ anya. Ha bịara n'ili ahụ n'isi ụtụtụ. Mgbe ha na-ahụghị ozu ya, ha bịara wee sị ha na ha hụkwara ohu nke ndị mmụọ ozi na-ekwu na ọ bụ onye mba ọzọ.
Ya mere ụfọdụ n'ime ndị ha na ha gara n'ili ahụ wee hụ na ọ bụ dịka ụmụ nwanyị ahụ kwuru, ma ha ahụghị ya. O wee sị ha, unu ndị nzuzu na ndị obi ha dị ngwa ige ntị n'ihe ndị niile amụma kwuru. Yeshua o kwesịrị ịta ahụhụ ihe ndị a wee banye n'ebube ya? Ọ malitere site n'aka Mozis na ndị amụma niile wee kọwara ha ihe edere gbasara ya n'akwụkwọ nsọ niile. Ha wee bịaruo obodo ha na-aga, ma o mere ka ọ dị ka a ga-asị na ọ ga-agafe. Ma ha manyere ya, nọrọ n'ebe anyị nọ, n'ihi na ọchịchịrị ga-agba, ụbọchị agafeela. Ya mere ọ banyere n'ụlọ ka ọ nọnyere ha. Mgbe ya na ha nọ na-eri nri, o were achịcha gọzie ya, gbawa ya nye ha. Mgbe ahụ anya ha meghere, ha wee mata ya, ha ahụghịkwa ya ọzọ. Ha wee sị n'etiti onwe ha, obi anyị gbọwaghị anyị mgbe ọ na-agwa unu okwu n'ụzọ, mgbe ọ na-emegharakwa unu akwụkwọ nsọ. Ha biliri n'oge awa ahụ laghachi azụ na Jerusalem wee hụ ndị Elohim ka ha zukọrọ ọnụ, na ndị ha na ha nọ, ndị sịrị, Onyenwe anyị apụtawo n'ọnwụ, ọ pụtawokwa ìhè nye Simon. Ha wee kọrọ ha ihe ndị mere n'ụzọ na otu ha si mara ya n'ibe achịcha. Mgbe ha na-ekwu ihe ndị a, Yeshua n'onwe ya guzoro n'etiti ha wee sị, udo dịrị unu. Ma ha nọ n'ọgbaghara ma tụọ egwu na-eche. Mgbe ahụ onye ahụ na ha ahụla mmụọ sịrị ha, gịnị mere unu ji echegbu onwe unu? Gịnịkwa mere obi abụọ ji ebili n'obi unu? Lee aka m na ụkwụ m, n'ihi na abụ m onwe m. Metụ m aka, hụkwa m, n'ihi na mmụọ m enweghị anụ ahụ na ọkpụkpụ dịka unu hụrụ m nwere. Mgbe o kwuchara nke a, o gosiri ha aka ya na ụkwụ ya. Mgbe ha ka nọ na-enweghị ike iju anya, o juru anya ha. O sịrị ha, unu nwere nri ọ bụla ebe a? Ha wee nye ya otu iberibe azụ esiri esi na otu iberibe achịcha dị mma. O wee were ya rie n'ihu ha. O wee sị ha, ndị a bụ okwu m gwara unu mgbe m ka nọ n'etiti unu, ka ihe niile edere gbasara m n'okwu Mozis na akwụkwọ ndị amụma na abụ ọma wee mezuo. O wee mee nghọta ha ka ha wee ghọta akwụkwọ nsọ wee sị ha, otu a ka e dere ya, otu a ka Yeshua tara ahụhụ ma si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ. N'aha ya ka a ga-ekwusa nchegharị na mgbaghara mmehie n'etiti mba niile, malite na Jerusalem. Unu bụ ndị akaebe nke ihe ndị a. Lee, m na-ezitere unu nkwa nna m kwere, mana nọrọnụ n'obodo Jerusalem ruo mgbe e yikwasịrị unu ike site n'eluigwe. O wee duru ha gaa Betani, welie aka ya elu gọzie ha. Mgbe ọ na-agọzi ha, ọ hapụrụ ha, wee duru ha gaa n'eluigwe. Ha wee fee ofufe wee laghachi Jerusalem n'ọṅụ dị ukwuu. Ha wee guzoro n'ụlọ nsọ mgbe niile na-ekpe ekpere ma na-eto Chineke. Amen.